Isi. So everybody, of people say Tiger generator dị. Now everybody, Aunty Oge, Aunty Oge, good evening o. Aunty Oge, Good evening. my stop day before yesterday. Ndị na-ntị send category notification sị ha jelu. Aunty Oge na send ka m na-ala. Ndị Ifale, this man na-atụ ajọ ashị. This man na-atụ ajọ ashị. Aunty juru that boy n'ọnụ. Nwunye ya mgbe a nọ n'Ijipt, nwunye ya si data mgbe ha nọ na-eke okwu, nọ na-ekere ha okwu, ihe nwunye ya mepere ọnụ ka m si n'iba na Jpac na-asị asị wetusie ibe na baby m sị gị ọya. In her words, she said, "Baby, baby m sị gị good morning," ebe a na ihe na-akụ bụ 12 o'clock na-asị na-asị ọ bụ ihe Jpac kwuru, according to, because I blocked him, I blocked his this thing, because I report katago m ya, o tego m na-arịọ ya, biko ya gbaa anụ m saga ka m wee kwupụta all the evidence. Look at onye m na-azụ nri na Egypt, ịkpọ nwaanyị wee bịa Egypt, zụọ gị nri, ị ga na-agwa ndị mmadụ na mbịara Egypt abịa agba ashawo. And okay, I am single. Mme travel, if I see somebody that I like, ọ nọrọnụ I like somebody, achọghị na si na nkwarụ mụ na one guy bụ ihe kwukọtara okwu n'Egypt o, ọ na-abịa ya dị sef ebute achawo gị na achawo nwunye gị na-agba ọkwa nwunye gị na-akwụ n'ụgwọ adị isi nwa ya kwụọ ya ụgwọ. I don't really doubt mgbe ị na-ajụ that na nwunye ya na-ekọta, because when I was in Egypt, this girl ga-apụta nwarụ towel, dote camera, na-eme video. Kedu ihe ejiji ji ahụ eme? Ndị nna-asị ebe o mekachara datị na oruo ndị si kepa, kedu ebe isi video ọbanyị ọchịwa ọchị hehehehe. Mana mbọchị ọ gwara m ebe ọ dịsiri nwunye ya bụ mbọchị ahụ nwunye ya so nwoke Ijipt wee pụọ, Jpac wee bawa na-aba na-aba. Asị oge, I will tell you categorically, eh, maka ịtụ ihe niile ị na-ekwu na Jpac, Jpac, ndị ọbụla ikwu na Jpac, Jpac, Of course. Jpac, ọ ga-asị kata asị ọ na-ekwu just ọfọ ọ ga-asị kata. Biko, Ivan, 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 ọ gwara gị na ya mitiri nwa chọrọ, ọ gwara gị na ya mitiri nwaanyị ya na-ebe? Na club na na o buru ya zakwụna na. Unu na-anụ ya? Unu na-anụ ya? Alaeze ka ahụ ego onye ka m na-ekwunu na the first time o ji mgbe nwunye ya na-eme all those things, you understand, I asked him, ọ jụrụ ajụ he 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 he. Mana mbọsị ọ gwaziri m the thing was that day nwunye ya soro onye Egypt wee pụọ, onye Egypt bịa na ya dịbịa buru ya. Jpac was not around. Nwunye ya soro another man wee pụọ. Jpac pụta na-aba si na anụ nwa ọchị ọchị upgrade life ya. Ee, nke Jpac ajụkwa nke ọzọ, kedu ebe isi ọtụtụ ife ọkwa na club o ọkwa na club, o misi ọ na-eme club, ọsị mba ya bịa na o dochi anyị, ọ baghị na ọ na-ere onwe, ọ na-ere ahụ ya, ya bịa ka ọ kwụnye ahụ ọkụ nke ya ka o si esi ihe ndị si aga ọ mee content ọ bụghị na social media akwụọ ya ụgwọ ya mewe ya mewe this one, that one. That was when he told me when he should be there na club go there for one night stand. And so ihe ọbụla gọọmenti, I know what is ihe m na-eche bụ ka ọ taa achọ jee ma people nwaanyị was walking around iwu nwunye ọzọ. What he said, Jpac mere ịhapụ nwunye nwunye esi ọnụ na-asị ọ nwunye m chọrọ ikwu. Now, ndị mmadụ na-asị ee ọkwa nwaanyị bụ ihe anụ tajidoche wuchi ga-ada anụ. Jpac na-agba saga, is he not a married man? Hapụgodi ndị ahụ, hapụgodi ndị abụrụ ahụ. I no dey pay them attention. Is he not a fucking married man? And so ga nke gị bụ sef na si gị pụta na ị na-eme uche respect ya jiji. Jpac sef ka mechaa marry ya, nwunye ya so bịa kata na that video a na-agbasa aga ya family business na na gụwa this ihe respect ihe this video siri esi na put something ihe ọbụla mere tv bata, you mute. Sometimes the end ya tv gasị biko na tv apụtara ofe gasị ebe anyị the end ya that live video ozugbo nke Jpac nwunye ya ga-anọ there a na-agbasa aga. Jpac ga-adọ mmadụ, dọọ mmadụ, dọọ mmadụ. Jpac ngwa ka nkwụzie nka. Jpac anyị nọ n'Ijipt a na-akpọ ya na phone, nwa agbanyeghị Canada ji agba egwu na stage ike akpọ ya na phone, enyi nwoke si ya biko na ọkọ to the relationship ya, ya biko ya delete that video. Jpac si over his dead body, except na the guy, the girl akwụrụ ya 200,000. Thank you. Ekwe that girl ọtụ ụpụrụ. That girl ọtụ ụpụrụ. Hey. Bishop Unu na-anụ ya, ndị m na-atụ asha, unu na-anụ ya. Aunty Oge, Bishop Ọzọ na Jpac na-eme gwa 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 otu ikwa nọmba dị Bishop Ọzọ buru. Ọnọdụ m na ya hapụkwa ihe ọ na-ebe a tụkasị anya. Ama m onye na-ekwu, onye na-ekwu na ya. Okay, like this. Achọrọ m mention the person because I had too much respect for him. Hapụ ihe ọ na-akọ. Akụkọ ihe ọ na-agbapụta na social media. And so ga-agwa gị na at this point, ejepakụ hit na-agba ya n'ukwu eze. Ọ kpatara n'ọnụ. Ah, ịma na iji atụpụta inside ya na-akpọ ndị odogwu m na ha dị na mma na-achọ imepi ọ ga-arị ma Onye mmadụ ma si oge ọ dị ka mgbe ọbụla enwere program bank Egypt webata. JPAC did not call me, but people that called me were more than six. Ntụkwasị nna ya ka nwa accident. Ị ga-anwụ. I know him. Time ruo, ọ na-akpọ ndị mmadụ a na-ayọchite ya, biko. That is who he is. Somebody you will not beg. So why are they not calling you to? Ka onye na-akpọzi ndị asị kpọwa gị, si yọba gị? If he doesn't want to beg. If he doesn't want to Ọ ga-arịọ nna m o. Ọ ga-arịọ nna m publicly o. He go beg my papa. He go beg my papa. Hey, and okay, biko gbasa bụ internet gị ụgwọ, ọ bụ na your card ekweghị akwụ ụgwọ, biko gbasa na sendịrị gị internet. Internet ọ na-agwụ agwụ n'obodo oyibo? Biko, gbaghara m na nji uche Naijiria were ekwu. Ihe m na-ekwu bụ ihe ọ ihe ọ ga-abụ mmadụ na-achọkwa sị barman, give that man one bottle of azụ. Achọ ga-eji m ka ụgwọ azụ. Tabara m bag a, dọọ ya bam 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 o. Ndị mmadụ na-ajụ, what is the what is JPAC do to me? He's and dog, he's and dog. And oh, yeah, but people are watching it. Do you people think that ọ bụrụ na m nwere intimidate Share this video before I report oya. Share this video. Share, share, share. Let me pull over. Wait, let me pull over. Let me Pull over, pull over, because I like you moto ị na ga na-ekwu okwu. Relax ya. Pull over. Yeah, let me pull over. So, now this is the video of Kamsi and yeah, Lagos. I'm anyway, five. Okay, so five. Ọrụ ebe. Na ya, ọ bụrụ na ọ wụ ya jikọ mụ na JPAC ha si from airport. Ọ wụ ya jikọ mụ na JPAC. JPAC a ga-akpọnụ nwaanyị ya. Anyị na Antioke mgbe anyị mere travel at least, gị na JPAC ka na-ekwu. Kehe? Your woman three that travel to Egypt. Ahụtazi m na ya ebe a na the video na anyị na airport. Look at him here. Thank God na iPhone ada asị asị na ya na ya. Uh-huh. Video. Look at it in a the 3rd May. Look at all of us. Ihe a bụ akwa ihe a ndị fụrụ anyị mgbe anyị pụrụ. Was this not the same cloth anyị ncha yi na ya? Oh, ya nwa. Here. Uh-huh. Are you people now getting the information that JPAC used in dump from how? Hapụ ndị hapụgodi. Oh, nne, are you replying to those people? You should not now. Hapụ those people. Now you are Murtala Muhammed Airport, 3rd May, 12:57 p.m. Look at it here. So these girls are were from Nigeria here. So why are people having content? I don't get it. So I cannot do. I mean, I'm so that can in na Rantinua mere content and add to the film automatically Rantinua na Iniedo. No, come on now. See, people can comment. Hapụgodi ihe a ha na-comment. Ihe dị ewe bụ that na oke ọ na-asị na ndị jealous of na ndị jealous. Which is jealous? O nwere gị na-eji jealous ya? Nwata ị na-agba bụ egonyere gị egonye ihe niile ịbụ nwunye odogwu, nwunye odogwu. Ashịrị gị ada ashị. And the traditional marriage ahụ na shoe ahụ JPAC gba n'ụkwụ bụ Dezi Empire gonyere anya. Ama m na esi shi ya zụtara enye ya hụ. So, biko, Ejọge, onye abịa na-asịkarị gị gaa n'omesi, that Peter like him, that ọ na-abụ ọgbakọnara m na-achị ha achị ha. Onye asị Ọwụ ya nwa, ọwụ ya nwa, ọwụ ya nwa. You understand? Ndị ala ka ndị elu ọ dị ka ha abịawala ndị ala. Ha ndị nọ ya Lagos, onye parara hapụ na private car like this. Ọ bụ na public car, ọ bụ na Marwa park ebe a na. Hapụ gị na hapụ ya, hapụ Marwa ma bus na elefu anya, hapụ na private car. Ha na-achụ gị gwam gwam gwam. You understand that oge? So, ihe nwunye odogwu, nwunye odogwu, ị nọ n'iru moto eti nwunye. Which ọgọgwụ onye ahụ? Oh, Iva apụọla o. Iva, gbalịa, gbalịa bata, gbalịa bata. Gbalịa bata. Ọ dị very important. Okay, nke ka nọ here, okay, ọwụ gị nwapụrụ. Okay, that's good. Uwe. Understand? Moto ị nọ n'iri eti nwunye odogwu, asị odogwu. Ọ bụrụ na agba ego ela di gị moto ahụ maka na iji imisi bụ abalọ na abalọ. Ntị oke, JPAC, JPAC bịara ma ha two times. JPAC, mechanic bụ ihe ọbịa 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 kparụ. Bọs ka ọ ga-eji a na mechanic ihe ga-arụ moto ahụ ga-eji wee ọbịa dị next day bịa buru ya. Ọ ya bụ nwunye odogwu. Abalọ na ọ na-agba. Hapụgodi nwaanyị, nwaanyị ya, nwaanyị enwe common sense. Somebody epikiri from a shower house. Chere Iva. ka that girl pụta bịa kwuo patiti ndị mmadụ. People are that level of sense. Ya gwara gị dị idiot wụ ọwụ mmiri, ọwụ mmiri ọmụ. Jpac wụ mmiri amụ nwa abụọ enweghị ka uru, enweghị ka bara uru. They are useless. Both of them are useless. I watched the video on your page because you see that now. Ị na-asị na ndị na abroad na-ebo nsị, na-ebo ndị niile na-adachi dịka ego bụkwa ndị na-egbo akwa ndị ekpotere. Tụnayo akwa ndị na-agba ọchị na dash di ya ego. Akwa ego ekpotere na nke Jpac bara m sị m oke onye nwe na na-eme jealous. Sometimes I'll be thinking, selukwe mgbe a na comment now aka ndị Echere m na ọ chọrọ echere m na ebe a chọrọ ikwu over. Ebe echere m na ị chọrọ ịpaakị ofu ebe. I'm going to the gym. I'm going to the gym. O jega to gym. Nne, ịba ibe ilusucha na wait o. I packed before. I packed before. Ka m wee gosi ya that video. Unu chọka ngosikwa na mana ihe m na-eche bụ ka Jpac taa chọọ ka ọ ka o si na ya ya ego ọ pụta sị ndị mmadụ ibe ya rekwanụ m aka na ọkụ ọkụ na ga-ekwe ka ifele mee nwanne unu ọkụ ịgbado ebi anyị n'obodo a. Biko nu, biko nu, adachi ya 1000 Egyptian pounds. 1000 Egyptian pounds is 33,000. Jpac a wee rinwuo nri. Jpac a na-erinwu nri n'Egypt. Jpac travel, ihe Jpac ji mee travel, $1800. Onye gba nwaanyị eme travel. Hey. Ante oge ya, ọ baghị uru, just like what you said, ọ baghị uru inye gị saga material, ya ga-akọ karị. Ihe m na-eche. Nna, nye m saga, nye m saga material wee m ya ndị ndị ke mkpa alisi saga material naanị ji ga-alasị. Ante oge mba ga-awọ njọ because ama m na ana m na-eche pak na ama m na ọ na-aga the evidence, mana ante oge ya, ọrịa m na-achọ ịkọwara gị bụ no matter what you do in this time, make sure na aka gị dị ọcha. Ahịa na onye m jiri nke a nọrọ hia ruo taa. This is the third time I'm coming out on social media to say it. Even if you're a content creator, comedian, ma Benin o, ma Lagos o, ma Abuja o, ma outside the country, outside the country, how I'm building the Igbo, can say in English. If you know you're a content creator and you know you have laid this girl here talking, more be Comedy TV. You will come before TM. Come out, let me see you. I dare you. Come out, say it. Kwuo ya ka m nụ. It's an open and live that kind of life. Mụnwa, ama m, right from time, I knew that this was going to happen. Nji nwa clean. I'm talking. I'm not a saint o. Ana m ala ejikwa m amụ egwu egwu. Hey, I like ka m amụ. Mana one thing I never did. First one, by 2019, m bido mere career from Sabaro Olebu, Macaroni, Brother Shaggy, name them. Alahụ m nnọọ ndị ahụ, nọ Jpac. Gasị na Agbadọ sị, esh. Ndị na-agba ajenasọm, ndị rụchara ụlọ kabala arụkọtago ụlọ, ihe sọrọ na-egosi bụ estate ejenasọrọ m ya n'ọkpọkpọ nsị Jpac na-aga ibibi echukwu na achọ onye ga-atachi ego. Eshi. Free food niile nọ n'ụwa, Jpac erituo. Jpac, Jpac afọ ebe ọ pụtara na nwunye afọ ebe ọ pụtara na nwunye na since nwunye ya Jpac. Ah, Jpac abalị agba aka. Thank you, thank you. Ọnọ nne nna, listen, ihe a niile ị na-ekwu ọhịa mma nne, ihe a niile ị na-ekwu and ndị Jpac na-epu ha ka drone drone. Ndị nke nna akwụkwọ with slim slim. Oh, ndị nke Ọnụ enwere onye na-ege m, please, can you know nke ị na-eme ime nke m na-agwa gị? Enwere ebe ọ gara, chọọ m ịkpọ the place aha. The person eshi ụta mgbe ya na onye ka ahụ nọ na bed na-akpụkpu ya, onye ahụ ese picture because m shi ya na ọ ga-amata onye ọwụ. Achọghị m ishi the same onye achị m lekwa onye bịara n'ụlọ ya na m lekwa. Come on na now. Jpac wa abalị agba aka any day. Onye na-asị na arahụbeghị nwunye ya nke ihe butere okwu o ji wee gwa m dasị na mgbe a nọ na-akpa ikpe n'ihu ebe ihe mere ebe a ị mara mgbe ahụ a ga-akọzikwa mgbe ahụ a ga-akọzikwa. Enwere onye ihe a na-eme nke noise, please. Ah, this thing is so annoying. Uwe ewepụgo m ya, ewepụgo m ya. Kwuo kwuo ya nwa oge nwa. Mgbe ahụ a gara mgbe ahụ Jpac ga-Cote d'Ivoire, ịma Jpac went to Cote d'Ivoire, he flew to Cote d'Ivoire that day, jirizie moto bịazie bịa ndị polisi unu unu na-akwụrụ n'ụzọ ka unu arụ n'ụzọ isi ya. You understand? So the girl now came to him with bus. Now onye ya na that girl bara bus wee gaa Cote d'Ivoire, that girl gara ịga chọje from Lagos here, that girl ịga chọje mmadụ. I think the guy ọ ga chọje was flying, mana normally ndị na-eme travel for travelers need to sometimes I all that. I think the guy was going back, so the guy, the girl chọta ya. So ya na the girl meet na bus from Lagos here to Abidjan. So another the girl number. Emmanuel ya ka emecha JPAC wee gị ga mee video. Ama m ka o si wee meet that girl, another the girl number. Ya na the girl na ema onye kpọtara the girl megokwe travel o. JPAC kept that girl back in the hotel. You understand? Now JPAC gwa the girl si ya that na that na Chinaza, this is wife bụ so a girl ọ kpọtara from Nigeria to come and shoot. No content ka ha na-abịa shoot. O wee Hey! so get this girl. Ihe na-emeke noise. Ebe anyị nọ na-emeke noise. I hate noise. I know the enemy. Of that is Ọjịcha adịghị mma. Know the enemy. Stop talking to me. Continue, biko. Okay. So you understand? JPAC kept this girl in a hotel. So mgbe e mechara, Chineke mee ebere, I think they were going to poolside or something. So, and meanwhile, nwunye ya anụnwa, thank God, Holy Gym. Meanwhile, nwunye ya anụnwa amaghọ na that girl was still around. So, fortunately for her, she met the girl na poolside. Say, ah, no, can ya? I said, yes, so no, for one guy, o meet here. Not the guy keep there na hotel, oh. Na the guy say, ah, na, not the guy in the go there and the other. You Eh, understand? Nobody there in the go there and all that. Let me pass here. Nobody, so the girl, Hannah, ebe ha nọzi na-akpa nkata, JPAC wee pụta. You understand? Time JPAC pụtazi, onye ga-meet n'ụbụ enyi gị nwaanyị azụ nwoke na. So enyi ya nwaanyị gacha ga meet ya. The girl was now like, the girl chat wanted the girl na WhatsApp. That's na azasị ya, eh, ya kedu onye bụ this guy. Na azasị ya na onye ọ chọtara na Cote d'Ivoire. Afa, anọtakwe. Eh, you know. I thought I, make I just say I dey call. If person drive na go park am well, no worry. Before I go comot, I go park am well. But I go leave my key for here. Oh yeah, na make I do am. Ma park am. No wahala, no wahala. So I don need security gym. That's na my park but me ebe m na-agba asịrị adị m n'anya. Asịrị na-atọ m ụtọ. Na nke onye a anyị nidere ịgbaji ya ọfụma. I said, so, ọsịsị the girl say, ah ah, ya kedu onye this girl o, this guy bụ, you understand? The guy na-agwa ya sị ah, na the girl na-agwa Chinaza na-agwa ya sị na ọ bụ enyi ya nwoke. Sị ah, the girl wee gbagozie elu, the girl gbago elu, wee send wazie elu Chinaza screenshot of chat ya na JPAC maka JPAC si egoli ya na egoli ya shisha. It's okay na. Maka o si egoli ya, JPAC started denying, normal asị ya na. Ọsị the girl, ọsị JPAC, "What is this?" Chinaza sef showed me screenshot. A sị nke ọ bụ na mma na all these things ga-eme, aka m ejide evidence ka ntị oge since anyị gara Egypt, mgbe anyị gara Egypt, aka m itinye Saga ma saga material tọgburu onwe ya. Saga material tọgburu onwe ya. JPAC wee sekpuru isi ala yọwazie the girl. Ọkwa otu ahụ mgbe aka the girl sị m that na ịba ngwa, look at it, wee gosiwe m the evidence si m that ọ mgbe aka the girl sị m that na people baby ya na ọ sị gị good morning na gị na ya na o nwere ike ọ bụghị ihe na-akụ bụ 12 o'clock sharp na ọbụla morning ka anọ. So aunty oge ihe ọbụla ndị adị na-achịkwa na ihe niile ị na-ekwu bụ eziokwu, but o nwere ike ọ bụla asị, mana ọ bụ maka na o si n'ọnụ JPAC wee pụta, o si n'ọnụ JPAC wee pụta, JPAC that I know. My sister, ihe niile m na-ekwu ihe JPAC. Thank you. O nwere ike ọ bụla asị o, mana o si n'ọnụ, achọghịzi m ịma ka asị problem bụ Ọ ya gwara mụ na ya gwara mụ. Ọ na-ekwu ya, that is the point. Achọghị ịma ka asị ka eziokwu. Ma ọ Thank dị you. o nwere ike ọ bụla asị o, it might be a lie, but the problem, kedu onye o si Na n'ọnụ you Okay. talk am. Na you talk am. Asọgị mụ na JPAC na nwunye ya so wee mechaa bụ gaa Egypt. The first time m kọrọ na your live video mgbe during that Egypt saga, ihe first statement he make was na ị nọ na Chicago wee maa that na Iva meetiri onye Egypt. Kedu onye gwa gị that story? Onye gwara gị na bụrụ JPAC mụ na ga amam onye Igbo? Amama ya gwara m o. Onye gwara m na iruru taa aga meet onye Egypt. Thank you. Ọkwa ndị na-asị that na JPAC nọkọta ọkpa nwaanyị na-agba asịrị nye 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 nye. Ọkwa ya gwara m o. Na him tell me say onye Egypt magidere gị ego, magide gị ego. Ịba maka mụ na gị dị na mma, chọọ m ịkọ nke o kwuru about you. So ime m ji mechie ọnụ. Ihe ọ kọrọ Achọghị, biko, ọ bụrụ na ị ga-akọ, biko, ọ bụrụ na ị ga-akọ, ọ bụrụ na Mba, ọ ga damage many things and ịma mba nnele nnele ịma na esoghị m unu gaa Egypt, amarọ m na ị gara ọ ya nwa kpọrọ mụ. Achọghị, ihe butekwara okwu a bụ na ihe butere okwu a, I met this guy. JPAC tried everything possible to for me. Okay, now, but nna Ọkwụnụ abụ ụmụ nwoke na-emekarị this thing, unu na complain karị that na ime nwaanyị invite, nwaanyị akpọrọ friends wee bịa. Too much. Now, Jepak was expecting me. Na that guy bịa bịa take him out. Na mkpọrọ ya na nwunye ya n'isi onye. Hey! That was- Ọ chọrọ ije eri ihe ọ na-eri na n'aka ndị odogwu. Yes! That was ihe butere problem mụ na Jepak o. This guy ga-abụ ọbịa ọkpọrọ m, ọbịa na ya dị, ọbịa buru m, you understand? Ọpọ because the guy bụ big shot, you understand? Ọbịa ọbịa na ya dị, ọbịa bụ ihekwa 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 a fan o. This guy has been writing this since 2022. Na ka m si meet this guy. Mana ọ na onye ma Egypt is an Arabic country. Ọ na-write m, ọ na-write with Arab. You understand? So mgbe m kpọrọ in Egypt, I posted a picture of the this thing. His friend na speak English. See the guy, see ah, that na this guy, this girl is from Nigeria. That means she's an English lady. Use your translator and chat her. You understand? So the guy went to use the translator. But chat, I'm saying, ah, I'm in his country. Can he buy me lunch? Achọkwa m ịga o. Ọ bụ ekwensu Jpak. Jpak sị na na ọ bụrụ ịma ọ na-achị ọchị ya na dị irritating. This useless human being. Ka o wee fụ ihe ọ ga-asọ mgbe ya nkịtị, ọ sị m na m ga na n'ihe akwa Naijiria na ndị sef kama ka anyị ncha soro wee gaa. This guy na nsị the guy, ngwa ya bịa na ya, the guy wee bịaruo na ya, he picked mgbe nyiri akwa, he picked me up. Jpak sị na ka anyị ncha. The guy was not comfortable. The guy say no, that na Jpak at first, Jpak, the guy say na bụ na no na Jpak bụ my husband. Ọ sị mba, na ọkwa ọ send any message because he cannot speak English. O jiri translator send any message sị na biko kwa, that is just a fan, na biko sị mba, na Jpak bụ my brother, na ya na nwunye ya gbalụ mere mere wedding na honeymoon ka ha bịa site ka m soro ha. You understand? Now the guy bịa na ya dị bịa buru m o. We went to KFC, KFC ka anyị gara. Ihe a gị na-emeke noise, your background na-emeke noise. My brother just join ya. Biko, check eme nwere ihe iji watch m dị on. Jpak now sent me a message. Say, na the the guy, you know, na 10,000 Egyptian pounds. Say, Jpak, in a setting up for you, na how do Imagine. This is just a fan that wants to buy me lunch. You understand? And that's the same thing I want to ya. This same thing, Eh? Na wow, wow, na wow, na wow. Ah, Agwara m people na this guy because ị ma na onye a nwunye this girl ọ lụrụ na na-agba ọtọ agbara people ego, enye gba ọtọ enye ya ego. Do you know that? Another one. Ọkwa ndị si na m na-jealous o. Hold on. Ah. Otu ndị ebe a na-ebido gbanwe onwe ha eziokwu. That boat, Jpak nọ wee engage nwunye ya. Ọkwa ndị sị na m na-eme dị ya jealousy o. Hold on. Na ya, na ya, si oge gụọ. Na ya. Ọkụ na-afịa ya. Gụọ ya. Eh. Na ya, ọ bụ na chedu ka anwụ dị too much. Ehe. Na ya, no wahala. I have arranged for the boat cruise for Thursday. Me, you, Naza, Alhaji and Papa, the guy will pick us up from the house. All bills sorted. I say, wow, fantastic. You are and you dey enjoy. Boat, ah, boat cruise that one wey engage nwunye ya. Eh. My boyfriend paid for it. Hey! Amami ihe siri ka this guy ji dị useless. Kedu ihe ndị mmadụ na-apụta online na-asị Jpak use and dump me? I'm angry, I'm jealous. Jealous of what? Onye m ka mma. Chineke God. Chineke Jealous of what? God. Jealous of what? The jealous of gịnị? Jealous of Jpak love. This is I think this is 15 Pro Max. Nke a mụ na gị ga-ekwu is 13 Pro Max. Jpak came to Egypt. Phone ya anyụọ, ama m phone ya ha log in na Facebook. I gave Jpak this phone. 15 Pro Max ka Jpak ji make all those things on the post in Egypt with my phone. Ne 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 some things ne ka m gaa na my InShot ka m gosi gị some of the videos ọ na-eme edit na my phone na-post. Cheru, hold on. Ne ya, ne Jpak handling my phone. Cheru, look at it. Ne Jpak handling my phone. Ị na-afụ? This is Ọwụ ya, ọwụ ya. Ọwụ ya. Three, three, three. Jpak be use gata all these phones till we left it. Ne ya, ne all the videos here. Ị na-afụ ya? Jpak ne ya na videos emecha ọkpịpụrụ ya. Ị na-afụ ya? Cairo. Thank God, iPhone, iPhone a na-asị Mba. Cairo, Cairo 7 Fedan, 6 May. Jpak dey use kata phone na till we left Egypt. Jpak dey use kata this phone till we lee nwunye ya mgbe anyị gara ihe na anụwa. Lee ya. Ma Maka you people na-eche that na nwunye ya na o meetiri ya n'Egypt. All of us left Nigeria here. Which Nigeria Egypt? JPAC Ebe ole ka o meetiri ya? Oh yeah, na-agwa ha now. Nigeria JPAC jealous. JPAC left, we all of nwunye soro. But ọ ga na nke ya mba bụ akwụ another thing ka na ejikwara meet ya na supermarket. Onye a ka lie. And ihe na-eme ya bụ ọ na-ekwu okwu okwu ọma, nke o kwuru na nke ọma, nke o kwuru na nke ọma. Videos, videos, video na ya, video mechara edit na phone na ya. JPAC was the one using this phone till we left it. Yeah, hello. 2.3 million ka kwuru nne JPAC. Yeah. Kwuwe, kwuwe. Dịka bịa use ihe niile m merụ this guy ka ọ ka ọ gbawa, ka ọ gbawa nke ka ọ gbawa alert, ka ọ gbawa receipt nke ego m ọ na-eboro obere ibu nwaanyị ya, mma nwunye ya, shopping ọ merụ mma nwunye ya. I gave him the money. Ee. Ati oge che mba, ati oge ị na-ama m na-ewepụta ka masị adịbeghị. Mba nne, no. You, it's not like you're giving evidence. You are proving me right. You understand? That was as in You okay, are when I right. Ọ bụghị na evidence. You are proving me right. Aunty Oge, ị ma ihe nwere m iwe na all these things? Ị ma ihe nwere m iwe na all these things? JPAC nye m ego m. JPAC give me my money. Ihe JPAC sị m na mgbe anyị bata Nigeria, the last ego borrowru m. The last ego borrowru m. The same girl, the same one ji kpọrọ akụ ego tutu dọkụba akụ ụgwọ ya. Si na ya na-akpọ ya ọjọọ billionaire. Nye ya, nye ya, na the receipt. Ọ nne. Nne, turn on the camera ka anyị hụchie ya ọfụma. Turn the camera ebe ahụ dị blurry. Anyị block go onwe anyị. Anyị block go onwe anyị. So some of the this thing, the receipt. Some of the receipt a clean go. Aunty Oge, ọ na-abụ nne nye na pounds. Nne nye na Egyptian pounds, ọ na-agbara m ya na naira. Then, ọ na ọ na-agbajere ndị ego na Nne, ya bụrụ na o clean ya na ya bụrụ na o clean, ọ nọ na ya gallery. Ị gaa na ya gallery, iPhone na-esave save gallery. Ị ga-ahụcha the details. Gaa wụnyere m ya. Ihe sọsọ mgbe JPAC na-enye ka ihe na ego ma mbolo ya na Egyptian pounds bụ ma anyị pụọ apụ, ndị mmadụ dash ya ego. Anyị pụọ apụ na difference olu Very pụọ apụ. Bitch. Ọpụta onye abalị side si ya na biko, na agụụ na-agụkwa ya, ya biko, na ọ ga-ekwe ka ifere mee nwanne ya, na ọ kpọkwa enyi ya nwaanyị wee bịa na ị gaghị anwa ya njakịrị, si ya izi iji na ego kpọrọ nwaanyị bịa. JPAC ka si ya nna na ọbụkwazi na na obodo unu agarala ọnụ, obodo unu agarala ọnụ, ọ bụrụ ihe mere respect the person wee kenye ya £500. That's Egyptian pounds, no London pounds. Na ọ bụrụ na maybe na ihe kpọrọ ya bụ 300 300 pounds before oriwuo nri, Ya o were the 300 ya were from there nye gị. So ya nata ya enye gị arịrịọ ọrịọta enye. Ọ onye na-akpọ akụ ọjọọ billionaire. JPAC, come outside, Ọ ị na-eche gị. Ị na-akpọ akụ ọjọọ billionaire kwunyere gị. Ị na-akpọ akụ ọjọọ billionaire. Program a niile bidoro ọkwa, I was there. Ọ na-anọ na I was there. Anọ m there. Ọ na-anọ m n'ilu akpọ akụ Zion. Akụnye ya ego. Ọ na-akpọgide epe ga kụnye ya ego. Nye m ego, nye m ego. Na-enye ya ego. This young man refuse to give you, ịtagbawa ya wọ. Exactly. Ịma na ọ chọrọ ịma akụ ewepụ m. Ịma na ọ gwara m na ịma enwere video m posturu today. Thank God ịma m jichi gị kwuwe okwu a because m na-ekwu ya o justify that everything I'm saying is nothing but the truth. You know why? Yeah. Onye a gwara m na mpụta gbaghara ya bebi ọkụ wụọ ka anyị majaa ya, na ya achọghị iji aka ya agba ya wụọ na mpụta ka a napụta bebi ọkụ ego. Mashi ya, "I don't need money from bebi ọkụ." Ya sị m biko na m mere ya hụ asị nwanne m ewetago. Ya emecha those evidence m ji agbara ya bebi. Ịma ee, people na-achọ oge echi I am ma na-ele ha the same thing ka ọ gwara m ka ya shi maja akwa ọkụkọ na akwa m na ya ji secret ya n'aka. N'aka Go ahead. na-achọ here. Ihe bụ azụta nya ya maka ndị mmadụ na-asị ịba ijepa gị izi adọnti ya andị jepa gị na amara iyi nye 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 ya ebe a na afọ anyị na visa hie nye ya ka ntụtụtụ ya nye ya Aunty Oge nye ya Chinaza Chinaza. Ana m ahụ ya evidence. Evidence. Nye ya na ihe na ya 1996 July 4 ka a mụrụ the girl nke a ka jepa Joseph Chinedu Egbuna, 1982 7 20 years. Chidingozi Ivan Eze Chede, because my name is Ivan. Eh. Ọ wepụ the M ya bụrụ 1995 11 11 ị na-ahụ ya? Ee. So kedu ebe ndị mmadụ sizi apụta na na-asị that na adị jealous nye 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 nye? Ọ ya nụ. Adị m jealous? Ụna hapụ JPAC, JPAC kpọrọ nwaanyị ọta ka JPAC kpọba nwaanyị n'ihu. Whatever we Hey. see online was we are all planned. If Atiege nekwa the real plan here, mgbe ahụ m garụ nke m gacha ihe ihe JPAC wanted to do bụ ka ọ sị that na Na-akwapụnye m oke ite. Nakwa Agara ibe ebidobe mkpọwara, ebidobe mkpọwara people ọchị na ya. Oh, thank unu. Ahụ na ihe ahụ m kwuru taa. Unu ahụ na that thing m kwuru taa. Mgbe ya na-enyi ya nwaanyị ụtọ nwa na Unu na ya. Hold on, hold on. Aunty Oge, even that video, it got down, down, down my page. Oh. That day, that engagement video. Some of you, Aunty Oge, ọ bụ na ịma ụtọ nwa, nke ahụ date before date wuju. You will see ụtọ nwa in that my birthday video. Ebe ahụ anyị nọ wee mee that engagement party. So it's going to put that everything with mana ndị efulefu, ndị brain ọkụkọ na-efolo ya, ndị brain ọkụkọ, ndị ọdịka ọ bịa, ịba ya nye. Everything I did with JPAC were all planned. The initial plan was gịnị? Oke ite nse JPAC na mụ ama eme ụdịrị ya for trend. Ihe m na-eme bụ content. If you want to say another thing, say it. Mana mụ ama apụtasị gị na dibịa bụ ya eme oke ite. Ọ sị m mba, na ọ ga-ebe na ah, ah, na mgbe ọkụ gwawazi m gosi video, ma mgbe ọ dịka ọ sị na ọ bara alaba bụrụ oke ite n'isi a na-ebido ndị mmadụ gbaghara ndụ. I think there was a time he made a video like that. I don't know. Nke na JPAC bụrụ ihe m bịa. Ọ sị m mba, na ọ ga-aga na ọ ga-ekwo this one. Nke JPAC that na mme video tinye ike m ihe ndị dị ime ya kakapakapaka ọ gaa viral ozugbo. Anytime iji anybody wee gaa viral nwunye m ji ọdụ shit eme. JPAC sị m ịba ka anyị menye nte na ọmụ na mmadụ na-ekwu okwu o. Oh. Even onye nye dị m nọmba JPAC was even Ijele nga na my WhatsApp. Ọ bụ na JPAC ka chat go since 2022. I don't even see in chat. I don't even see. Amaghị m onye ọ bụ sef. You understand? So oke ite ahụ na-ekwu sị na mụ a na-eme that thing nke na mụ a na-eme osi oke ngwa ka emezie engagement ring ahụ eji mebe engagement. My sister ada nwaanyị na-ele jewelries. My sister bịa si na shop bịa weta ring ahụ wee bịa mkpọ ya phone ozugbo sị na ọ nwụ ihe ọ shoot ntị ime biko na ọ na-abịagodi na ọnwa ya agaghị egote nwu ring na ya wetegodi ring mgbe ọ na-abịa the party. Ọ sị m oke. Share this video. Share this video. Share this video. Nepa did not Oh. return that ring. Ọ ma ring o ji nụ nwunye ya dị ya. Maybe onye because he can do anything. Share this truth. JPAC ji ring a na n'ahịa. JPAC nyere m ring na a na-ele ring ahụ ele. Ya bụ JPAC enyere m that ring, mụ abịa ejizi aka m kwụọ my sister ụgwọ that ring. Ọ sị m ịba na ọkwa batara ego ọ tọrọ because that video went viral, but I had more views after Odera. I think Odera had about millions na that video. Then it was about 600K or 300K. Ọ sị m nakwa na Zuckerberg na ndị nka njikọ ring eme na ọkwa nago video na makwa na views nke m ka nke ya nke na-egwekwu okwu ring na njide onye ego gote ring nye my sister ọ nkwụọ n'ụgwọ ọ ring ka m na-akpọkwu ya nye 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 nke na ọmasị m na ya na-eme Wow. This guy. ọ nwaanyị ka Wow. wee kwụọ ụgwọ that ring, wee kwụọ ụgwọ that ring. You understand? So amaghịzi m nke ọ na-abụ ndị mmadụ pụta oke unu na sị na oge na-adị jealous na ọ nụrụ nwaanyị ọzọ ga-etinye ji ya pụta. Tell me before. JPAC ọ ga-edeti onye dị ka mụ? Ụwa tụ ụwa ya ụwa ka mụ na JPAC ọ nọ na the same level. Unu sị na JPAC ọlụrụ ọlụrụ di ka ọlụrụ nwaanyị before me. Ị mara how many years m nọ na di? Ịnụbe story nke mere ya na first wife ya ji gbasa? Ọ kọbeghị gị nke ahụ? Mba, ọkọbe, biko kọrọ m nne m. Ọnụgo first wife. Alụ. Ọnụgo first wife. Ọkọrọ m ụdọ asa because ama m na ọ lụọla nwaanyị. Ndị ọ na-akọrọ m ndị ọ JPAC was married before now. Ọ na-ekwu ya na live video ya na ya second wife ya na JPAC is na marriage. Ah ah, awa for you. Ah ah, ah ah. JPAC ya second wife JPAC na. Okay, so now Ime onye ọ kọrọ m nke a na-akpọ boss lady ọ na ọ sị na ọkpụ ka ahụ dị dry. That boss lady na-agbara m. Na-ekwu JPAC agbasago na marriage before JPAC bịa na social media. Ee. Ihe m na-akwara gị ka ọ kọrọ m, that one a na-akpọ boss lady, ọ sị na nke a na-achọ ya na nke a chọrọ ka ọ lụọ ya. Na that one ị tete mi o. Ụlọ nwoke ahụ na-egosicha na baby mama ọ nụrụ nwunye ọ nụrụ mmadụ boy anụ na the boy na Abuja, the small boy na Abuja, na ọ nụrụ mmadụ boy anụ na ihe akwa. Marriage JPAC is not the first. This Oh, is well. second wife, not the first. So I don't get it ebe ndị mmadụ si enweta dị ihe na adị jealous ọkpọkụ JPAC. JPAC, ndị mụ na ha na-akpa bụ ndị JPAC na-agbarụ boy. A na-agbara boy? Ndị mụ na ha na-akpa ga-abụ ndị ọrịa bụ mụ na ha nọrọ anị ha ezie JPAC agagotere ya bottle water. That is the kind of caliber of people mụ na ha na-akpa. That is kind of okay. I say the hey nke Egypt ahụ ọkwa otu ahụ. The guy now took me out, you understand? Ihe the guy gotere m was burger, normal ịmago ndị ọcha na lunch na-abụ na ụmụ ihe tacha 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 tacha. Burger and chips, burger and chips, you understand? Ị ma na exactly ihe ahụ m riri there with the Pepsi ka m gote as take away bunataru JPAC ha. Hey! Na nwunye ya rie. So ihe ọ na-eri iri iri eri. Mgbe ndị kpọrọ m ya erifa sị gị asị m na m gotere ya egote. Ọ bụ ihe Egotere ha take ndị away. onye rifọrọ Chineke gbọrọ ya ọkụ, nwaanyị ga na-azụtara ya ihe. Ọ gara anya kwesịrị na-azụtara ibe ya ihe. So emechazie mụ na the guy kpawa. I started liking the guy, ọ bụ boy. Na onye batara ihe ahụ ebe noise nọ. I don't like this thing. Uwe nne kwuwe, and I no dey like this kind of thing. If you want to join life, stay away from. Mụ na the guy, mụ na the guy, we now started talking and all that. You understand? What? Of course, I liked his vibe. Of course, you understand? Now, in my apụ, I pụọ apụ, because the man got me shopping. I put funny enough, I told the guy wee pụọ, as in, I told the me na n'ụlọ. Ya na-emedebe bụ ọbịa ọ buru m just to make my vacation Jee okay. lunch, yes. Of course, I got. Chebụ cheta akọrọ gị ka mgbiri gị asụsụ mọ. Ọ sị m ihe ara na gị na gị gwa na ọ na na-ere ntị gị ere ntị. Na onye na-ere ntị gị ere ntị n'Egypt. Ọ maka mụ na gị dị na mma ya. Ihe this guy mepere ọnụ. Ya sị na onye a ụkwụ ezigbo aka na onye a m na-ahụ. And na ara ara gị iche ga na-eme pọtọpọtọ. Kedu achọ ike ezi aka ego si mana na dị ike na-eme pọtọpọtọpọtọ. Ọ sị na na the room, na the room ka dịbarị na-abịa na ebe ahụ nụ nọjiri na ọ bụ room ka dịbarị na-abịa ara gị. Amamụ esomunu gị Egypt, esomunu gị Egypt. Mmepe ọnụ agwara m onye a, I will finish him. Wait, I will hold on, finish. Hold on, Auntie. Hold on. No. Now, ebe ọ na Plate na ya na-ara ya gị na ya na nwunye ya pụọ outside na ya chi na window ya na ebe a na-ara gị pụtụpụtụ. Hey, Jesus. Mashi ya so ya sị na onye a dịkwa na the man bụ enyi ya na nwunye ya ego ka ha nọ outside, na ka ha nọ outside ka a na-egbegidete. Nna gbasa gbasa. Hold on. Asị ihe asị m ịba nlecha gị sị mba, I don't want to put you into this mess. Ịghọtago ka sị m na gị ị chere ma m na-ekwu the thing esonu m unu ga onye a tụtụrụ ụla ihe mere n'Egypt. Ya sị the man Asa, asa, ị na-anya nnekwu. Asabaka. Good evening, good evening. Ara agbaala ịva. Chelu, chelu, hold on, Auntie. Ọkwa ị na-anụ ihe ọ na-ekwu, ọkwa ị na-anụ ihe ọ na-ekwu, Auntie. Ee, ya kwuwe, anyị na-anụ ya. Kwuwe, Asabaka, go ahead, anyị na-anụ gị. Asabaka, eh? Biko, this guy he meet in Egypt. For one day, did this guy come to my house? Kiri na-eme Jepa, ị mana Jepa gị gara akọla ntị oge. That na the guy na-agba ọbịa, ọbịa na ya dị onye ya na nwunye ya ego. Ya na nwunye ya pụọ n'ilo. The man anọ n'ime room na-ala mụ. Na-ara gị. Onye o kwuru. Hey! Onye o kwuru ọ ị ka na-eti mgbu emeka emepebe m ọnụ kọrọ gị akụkọ ọkara. Jesus! Oh, ị ka ọ maka mepere video. Ooh, ị ka na wake up from mmadụ ihe na-emeni onye agburu ga-egbu o mmepe ọnụ. Hmm. Abịala bịa describe otu ọ si na laps gị dị ma gị yipụ pant gị. Hey! Ọ na-ala m. Ama m ihe ọ kpọrọ m ka m na-akọrọ gị. Ọ si achọ na ọ na-abụ mmepe laps m na lap na mfụ ka laps m dị. Ihe ọ kpọrọ m ka m na-akọrọ gị o. Ịba. Achọghị m ịkọ ewepụ adọsị m gọma story nke gị one side. Mmepe emepe ọnụ Ọzọ na nne emepe ọnụ. Get back. Onye na-agba m na phone m fọtọ ka m na-ajụ ka m na-agba akwụkwọ. Okay. Iba. Ajụma ịma ya na-akọrọ mma na-ege masị ya ee ee she so if I did this lose ya sị ha na ihe mere n'Egypt tụrụ ya anya na mma bụkwa isi ndị anyị na na-ekoko na ihe mere n'Egypt na ọ tụrụ ya anya. Story ya kwụ obere story. Ọ dị ihe ji mata mụ na okay, Ịva, Ịva, wait, Ịva. Na phone ka m gara ịkpọta na WhatsApp akpọ ọ sị ka ọ Ịva. kpọrọ in. Okay, enwere onye m ga-ewepụ, enwere onye m ga-ewepụ ka m wepụ n'ofu onye, ka m wepụ one person mgbe Asaba, Asabaka bata. Asabaka ka m hụrụ ke aha ya ka aha ya Asa. Asa ASA. Okay. Baka B. O request be, o request be ya, request ya ma add ya, o request be ya, request ya ma add ya. Jesus! But gịnị mana gịnị ya nọ, gịnị ya nọrọ na room na ọ bụrụ na i yiri short, o nwere ike ọ bụrụ ihe o meaniri. Ya Maybe ya ọ maybe ọ ji describe ganụ your laps, amanụ m ya sị ihe ga na na ihe ga-anaghị ete amụ si akwa masị ya bọtụ. Eche m na ị na-achọ ịlụ di gị achịta ashawo ashawo a na-achachara na na ka ya na-akwa alụ. Ka m gwazie oge eziokwu, eh? When we went to look at Asabaka, Asabaka call him now. Oh. Asaba ka ebe ka ị nọ? Calm down. Calm down. Ị ga-ekwuzi nke bụ eziokwu. Calm down. Jesus. Hey! Ewe, ịma na ebidobe m yo because mụ na gị na mmụọ m ji gbake gị nkịtị. Ịghọtago? Onye na-ele this idiot boss lady. Ihe o mere ọ sị ihe a tụrụ ya wụ ụtụ ụtụ amụ na Dubai. N'ihe ahụ ya, hey God. That's these people are just m na-ele ha ọcha na-atọ m. Ị bịara i defend J Park. You want to defend J Park? J Park wụ J Park ọ otoro na-esi n'ọnụ. How did I know what happened in Egypt? Was I there? Eva, the day I said it, I quit the shot. I quit the shot. Okay. People are gonna akọ eri m na-elu unu unu aka ga-achabara ndị akaba nkata asụmụ na ụlọ nsọ asụmụ na-esusu esusu esomụ na-esusu esusu. Ịma ịmakwa onye queen ewu esomụ na-esusu. Do you think mụ na unu na-esusu esusu? Hmm? The day m kwuru ya, if I was shocked. How did I know that enwere man bụ ya n'Egypt? How did I know? Ya gịnị? Ihe akpa akpa story kọrọ m. Akwa ịbadịrị short. A na-akọ eri. Mụ na unu otu. Ndị niile ama ihe niile m na-ekwu na ọ bụ eziokwu. After they throw the bomb. Believe it or I don't owe you no for you to believe or not to believe. But what I'm saying, ọ nọ n'eluigwe na elu ala. No wonder, no wonder. Governor ha na-eme video ha na-asị ekwekwana ka m kwuo everything that happened in Egypt. I have everything. Thank you. Oh, ha na-ekwukwu ya. But ebe ha pretend ya na ihe niile o kwuru wee eziokwu. Chineke ga-akpọ ha ọkụ. Akwa ịhụnanya ya. Oh, ha na-ejikwu ya na-etere na ara gị. Thank God o. Echeta m na Ogechi, I was making up stories. Ah. But Evan, Ị na-achọ ihe a, eh? N'Egypt a na-ekwu my land, Asabaka, Abata. N'Egypt a na-ekwu ihe a, ihe nọ n'Egypt was a room and parlor. I was in the room, just as na nwunye was sleeping in the parlor. Onye o kwuru na ọ wuru ma mpọlọ ka ụnụ nọ eme ya pụ ha na-apụọrọ gị outside ma demand kwụọ ọhụụ gwara demand na-enye ha mama ihe ọ kpọrọ Egyptian money enye ha ha mụọ nna a na-ara gị ihe si na window na-ege ihe na-ada kpọtọ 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 kpọ na otu ike gị si atụ patapata na ọka isi akụ nne. No be talk. This person finish anybody around him ebe m because ọ chọrọ ka m nye ego o ji ebido business. Chineke kpọrọ ya ọkụ ya bịa eburu other people na-akọrọ m. People chọ get. Don't talk, eh, don't talk. Agwara m ya stay away from akụ, stay away from Ebuka Obi. Ọ chọghị ịnụ ntị ya na-ezutugharị. You want to destroy others. Why na eji m ntụ gị n'aka m, eji m ntụ gị n'aka m ga na-amali elu iwu onye nwere ihe na-eme gị n'isi. This guy for one day, no even come upstairs. Oh, no, you go. This guy for one day, didn't think, just as boy, I said describe what the guy. Just as I put this guy anya for one day. The guy put that on the run with his right. Mbalatani. This guy here describe what the guy. This Onye ga-agbawazi ya, ị ga-agbawazi ya share describe what the guy here. Ị ga-agbawazi ya ahụ here. Take out by inside, so I can go and plug it. Hey! Oh, Now the guy ya now- nụnụ. Eva, Eva, were nwayọọ nụ, calm Akwụsị down, were akwụsị m nwayọọ. kpọtụrụ gị small ihe m Thank God now. akwụsị akwụsị m kpọtụrụ gị small akọtụrụla m gị small. Describe God the if ọkwanye na-asị that ka esi ka nsi oge siri mara that na m mitiri ọkwanye na-asị na ihe dị na-asị oge na-ekwu bụ asị. Ehe. I told you that ọ bụrụ na ikwu ọ nwere ike ihe niile ị na-ekwu abụla asị o mana ọ bụ maka na na Jota ka ọ nụpụta o si anụ because ihe niile na-ekwu about na they all lies. Imagine na nwunye gị, imagine na ịbịa tagawa m now, ịbịa tagawa m now, jiri ya na-asaga m now. Are you not lying? But the problem is that adị n'ọrụ onye o si wepụta ọ na-abụrụ n'ọrụ Jota. Can you imagine? Thank you. Esomunu ga Egypt. Esomunu ga Egypt. Esomu gị ga Egypt. sela ebe a, phone ka dịzi level sef. Nekwu ihe sela ebe a, ihe sekwala ebe a bụ that na, as I was saying, the guy pụta, o merụ m shopping, you understand? Ọ pụta, mbute ya na dining table, mbute ya na dining table. Ọ ya sere n'okwu na Before na-apụta, nwunye ya onye agụ ata anụ m ya na uju ya ga-enyeju afọ. The guy atụtụrụ ihe niile m golu tasịsịa ha ncha dị. Before na-apụta, dị jel atụ ọzọ ọchị imego mgbe ya nkịtị, you understand? The guy nọ bụ na-egolu anyị mebi anyị na anụ asa Hey! nri, you understand? Egote fruit Onye ata. agụụ ka alụrụ. Mgbe this guy bidozi, mgbe chọziri na the guy mezeru shopping na akwa na perfume, ọchọge ị mere expect na mpata mkpụkọrọ akpa bịa butekwara unu na dining, ọ ka mụ na unu kewa ka nwoke goro m. Ọ iwe ya nụ. Now, mkpụrụ dị akpa mba inside, mba inside the room, because I nwara na room, ọ je na nwunye nọ na parlour, because a sị JPAC weta ego ka a kwụọ ụgwọ tourist. JPAC si na ojighị ego na ndọ nwere ka ha mara ejire parlour ka ha na-alahụ na parlour nke a, no problem, na mụ agara alahụ na room, kama kwa ka m kwụọ more money na mụ amala na m agafegoda mpụta na vacation, because nga vacation on my, this is even the first time m na-ata gị alụ nga agago countries before I went to. As I talking to you sef, eji visa South Africa, JPAC wee kpọọ m na phone si ka anyị gaa Egypt. But mgbe ignore. Nna, enwere m chọrọ ịjụ gị, ọ wụ ihe promptụrụ nwaanyị o ji soma another man because of ihe ndị ahụ? Agụụ na-agụ na nwaanyị mmadụ ọgịga mee hustle. Chọọ ya gazie ka ọrụ another ahụ chọọ. Na Evan, on Egypt bụ the first time JPAC na-meet that girl. Ị na ebe ya niile m gosiri, ị na-akwụ visa ke bụ Egypt, ife visa m gosiri gị. Ọchị mba, ịba ịghọta ihe ọ jụrụ gị, ọchị ọwụ Egypt to the first place akwa ihe ị jụrụ. Yeah. JPAC na gị na ya na gị na ya na-akwa eme travel to Nigeria here. Ife ihe na ngosi gị, ife visa ngosi gị, ife video, oke nọ na ihe na ngosi gị video ebe anyị chọsịkwa mụtara Mohammed. Na club here, onye m na ọ ga na-akọwara gị. Yeah, na Abuja na night club o mitiri gị, ọ bụrụ gị one night stand atọ nga akọ na-arụ mmadụ. Na na Ịgbachere ịgbachere. So the truth is not coming out. N'afọ anyị tọ here, Chizansị ekpere Elizabeth Iriaka na ya ebe a na ịfụna edere ya n'Egypt na na nke Yeah, I'm seeing. This is our visa. This is our Chineke nna, Chineke nna. A1196. Enyi ya bịa na-achịkwa committee the gate. Abuja committee the gate, nwa committee nọ n'iru ọrụ, ọ sị na Egypt, this Egypt. Na visa anyị Ife mụ na go, ife mụ na go discuss tụrụ Ife. Phone m akagba onye ịbụ, mụ na gị je discuss, amakana m onye ịbụ. Ife mụ na go discuss tụrụ ihe gbasara ebe o mitiri nwaanyị ya. Have you ever discussed? No, ya bịa mba. Mụ na go na-ekwu. Ya gwa m ya. First lady Okay. na-ekwekwa. Mụ na gị, mụ na go ọ na-ekwu. Mụ na amam onye ịbụ. Mụ na gị Okay. Mụ na ga na-ekwu amam onye Okay. ịbụ. Thank God. Thank God. Uju JPAC gakwa na-agwa ntị oge na a na-atụ ụmụ ụtọ amụ n'isi. Ndị na-akpọ m. Hello? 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 Yeah, anọ m na live program. Evan na-esogbuola mmadụ, biko. And they're talking about JPAC. Oh. They're talking about JPAC. When JPAC knows he's lying, JPAC will never confront you on his own. Eme mụ na Ọ never gị ekwuwa, eme mụ na gị ekwuwa. Eme mụ na gị ekwuwa nnọọ. Biko. I dare you, JPAC, jiri ọnụ gị pụta na camera kwuo that na a na-atụrụ m ụtụ amụ. Kwuo ya, I dare you. Uju, ịnụkwa na Uju, ịnụkwa, that one na-abụ sometimes m na-akwado n'Uju na-ana na call. Hey, phone man, you got to egosi unu all the videos ebe mụ na, hey, mana ibe gosi this guy n'internet. Ịba, ịma na ee, ịma na ọ bụrụ na m kwuru ihe a postuo video, ọ ka I don't want to hurt you. Ọ gị nwachi m kwutu. The guy, hold on, Ọ gị nwachi m kwutu. I never wanted to say nke gị. Ee? Ife kwuwabeghị na onye agburu ga-egbu o. Akọọla m mgbe ahụ o mere disengage. Ọ gwara m something about the engagement o mere gị. In fact, ịba, hapụ nwanne. No, I eh. just want to pack your own one side. Na Oh. afọ the afọ Achoge, hold on, please, hold on. Now, now, Achoge, ọ bụrụ na this guy was so, onye na-abụrụ an English person, he's an Arabic. This guy Yes. is an expert. I wanted to, the guy doesn't come out, even ụbọchị nọ na-akwasị akị ede ekene, ama na ihe chi ime ya bụkọ, maybe ihe ọ na-achọ bụ ka the guy gbagote enu, maybe ka ọ mee video, wee site Yes, eh, go save ya. Yes. I know. The guy bụgodo odogwu n'onwe ya. The guy sị m na kama ọ ga-agbagote elu n'ụlọ. anyị na ị ma na apụta. This guy gbara this phone m anyụrụ anyụ na the phone anyụgo now, phone a ọnyụgo now. The guy gbara pictures. Would you, I told you about this thing. The guy gbara m pictures ebe ama m ihe ji akaba ka ị batara this video because ya dị nọmba all this thing. Don't worry, I'm doing program. I'm run another one na okwu ogube na. Okwu ogube. Apartment seem that na that our apartment is the longer. Odogwu ụmụ nwaanyị na-atụnye nri ya na-eri. Nwaanyị cannot think of get more money than me. I cannot bow down for a woman. J-Pack, eh? JPAC weta ego ka anyị ga JPAC jụ abụrụkwa na town na Cairo ka anyị nọ. Anyị anọkwa na town, anyị anọkwa na town. Ebe anyị nọ bụ kind of very far, so the guy was complaining because the guy runs, the guy bụ, how do I put it, like the guy O ji ego, o ji, ọ malite, o ji ego, ọ malite, yes. That's a Ọ ma ihe mere nwaanyị ya atara o ji chọma chọma another man na another man chụrụ nwunye pụwa. The guy Mba awa. think that na that na the guy, you mana this guy sef will he no dey come down from motor because he na-agba m onye ose jere translator. I cannot speak English. Translator mụ na ya nọrọ, anyị mụ na ya na-akpa, mụ na ya nọrọ together na anyị na-adị ka ndị ogwu. Ihe ọbụla ka ịgwa nsị ya na translator ya ghachi ịgwa nsị ya na translator. Nke a Yeah, hello. translator not the too big ndị mmadụ na only to hear, na only to hear na people will Nwa ya know him. Request ya. Asabaka need to request. Ọwụ mụnwa ga-eme invite. Ya That people will nwa know nwa him. ga Ị na-ege ntị? request. Ị na-ege ntị? That people will know him. The guy doesn't even come Asabaka down from the car. request ya. The guy doesn't even come Okay. down from the car. The Afụgo m guy ya, afụgo m ya ka adịa ya, oke adịala, adịwala m Asabaka. Okay. Thank Okay. you. The guy told me, Simo, that now that place I be the too local for him to come down from the car for people to see him. That now for book for another apartment to see him in the town where the president happy. Because bodyguards here, because he runs an agency, a bodyguard kind of bodyguard agency. Ndị na-eso president, Asabaka na network gị shi deny o. ndị Egypt, ndị na-eso that's bodyguard ndị Egypt, ọga ha gọgọ ka m na-ekwu ihe a. Biko nụ, naanị Asabaka ka m chọrọ adị o, biko nụ. Asabaka, network gị shi denied o. It's too big ị na-arịtute from moto ka JPAC sị na ọ na-agbakọta elu ala manye ha ego ọ pụọ. Hey, Chineke nna. JPAC akwụrụ that guy with anya na-abụ till we left Egypt. Ọ sị na asị get to serve all the guy. Except for video. Asabaka, request again. Network gị jụrụ ajụ o. Request again. Ụta m nọ na nne anyị nwoke anyị na-epost gị n'internet except mana ọ na-abụ maybe otu because egosi nwunye ya some videos, mana JPAC ya bịa gwa gị how many feet tall that guy ka the guy ha. The guy etoro ogo kwa pere mpe. Of course ọ dị ọcha, onye ọcha. The guy etoro ogo onwe ka ka bịa ọkwa ọkwa na-afịa na ọkwa na-agba bịa otu ọ sị na ọ na-akwụ iwu afọ. Share this video. The truth must be told. Chineke ga-akpọ JPAC ọkụ. That is kwesịrị ịma the guy abi. Is it not true? Mana- Network Asabaka adịghị mma. Asabaka, look for a better network. Your network is bad. Suppose na the guy na-agbakọta elu akwụ the mana this guy, as I was saying, this guy pụtara, ah, oh my, na number you just repeat this guy, so you understand. Kem the the guy send the alụ sị m nọ ka o je m n'ime town Cairo Ọ town. ka onye mmadụ. Let me now see Cairo. Sị m nọ ka ọ kpọpụ m ebe a mana m see the guy, I rejected the see the guy, no. But then I went to park na the guy say that na ebe anụ anyị dịka the inside inside that na n'ihe mere oji ọghara agbagote n'obodo that na this place is ihe na na the guy ti bukuru ngosi JPAC the picture ọ bụla Asabaka dị ya, the picture of this thing. Mama, Asabaka anaghị adị. O kweghị ha adị. I'm trying to add. Nne, you're welcome. Do your other account. Good evening. Good evening. Yeah, welcome. Welcome, welcome. Picture JPAC akwụgodu town. JPAC si m ịba na nwaanyị ga-eji reject ya the thing na ọ bụ na m ada aga na ka ya na nwaanyị ahụ bukọla akpa gaa the place na mụ anọrụzie here. That was ihe JPAC si n'ọnụ ya wee kwuo. JPAC si nka the guy kwụọ ụgwọ the apartment ka ya na nwunye ya gazie the place ka mụ anọrụzie ebe a ka the guy na-agbagote nwu elu na ebe ọ bụ na ifere na-eme the guy ka JPAC ka dị na-akpọrọ mmadụ na-egekwanụ ntị ọha na eze ndị na-asị that na JPAC ga-anazi enyenyenyenyenye ọkwa ịpụrụ na ihe niile ọ kọrọ bụ asị. Ihe ọbụla nsị ego pụtara ebe a sị na JPAC gwara ya, JPAC gwara ya ya JPAC na-eye ihe ọ na-asị na-asị chọọ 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 ya dị too much. Imagine nwoke na-apụ anya. Mana enweghị ịbale, enweghị ihe m chọrọ ịjụ gị. Ee, gị na JPAC o dinara before? Come on now, how can I put that low now? No, Come because achọrọ m ije ma deeper o. Achọrọ m ije ma deeper. Nnaba m je sega okwu m esega because of your own. Ịma ee, Question to ask. And then ọ bụ na m nyere JPAC, telu, ọ bụ na m dinọrọ JPAC, iche na ndị a niile na-adọ na-etinye ọnụ n'okwu ụmụ okongwu dibịa ha, iche na ha ejebe adọwa nsaga, ọ na ha ncha ada adọzi uju, ọ na ha ncha ada asa gị uju. Ka ihe gị na onwe gị ka ihe Ị mere ma ha na ji eche na because ị ma na that time unu mere engagement ahụ, JPAC bịa kọrọ m na ihe ahụ wụ real. Chere, gee m ntị, na that thing wụ real, na ya chọrọ ịlụ. Ịba, biko, ka m hapụ ịkọ. I don't want to go that deep. Biko, ka m gba No, nkịtị na nke no. gị. I Even like you as a person ka oh even what even let me not even go me. deeper. I'm Ka m a hapụ yeah ije content. deeper. O nne, ka m hapụ I ịga I know deeper. that thing is a content. I'm a not content. No. Oge ka m gwa gị, ọ bụ na ịmụ ụtọ nwa, gaa na that my birthday video, jiri nwayọ kirie that video, you will see that girl present at that birthday that day. So kedu ka o si dị real? Kedu ka o si dị real? Okay, the same Enwere mgbe JPAC, nne, nwere mgbe JPAC spendere one week n'ụlọ gị? Ee, ka m gba break, ka m gba break. Oh God, ka m gba break. Onye na-agụsi ya spend one week n'ụlọ, onye na-agụ ya, Ka m gba onye na-agụ ka m gba break, ka m gba break, ka m gba break. Asị oge, mana chere, ihe a niile ị na-ajụgodi first, jirigodo anya gị ma arụ that na at least ekwugo m okwu about ihe Egypt. Nga ahụ akwa ya kpọrọ na-etinu na wa o na after ka ya bụ findere na ewu dị me na akwụna eji akwụna eme gịnị na any of you testịrị amụ ya na ụlọ achọghị ịhapụ amụ ya aka kpakpakpakpakpakpakpakpa na oh God, n'ọgba ga-eji pụtasie na ewu. Oh, nne, chere godi ime iwe m, iwe m wụ you call women akwụna, but ị ga-aga kpọrọ ashawo lụọ. You call Now, secondly, men akwụna, but ị ga-aga kpọrọ ashawo hook up ashawo dị street lụọ. You call women ashawo. Achọghị onye nche na ihe bụ normal psychology. This is this thing, ngwa, ka I take care. This is a normal logical something. Ọ bụ that na JPAC lalụ m ọkịpụkọ si drag uju. Achọghị me personally, on his wedding, I posted their picture. I posted ifuru that picture. Why JPAC eju wee na-asaga m nọ maka na ọ lalụ m, na ọ bụ na JPAC truly slept with me? Even na JPAC, ọ bụ na ọ mere ya, even if na siri ya n'ọnụ pụta, o nwere ike send all these small small boys, ụmụ okongwu dibịa na governor, governor eziokwu, ha ha abịa na-agba m the saga. Why are they not doing it? I told governor eziokwu na phone. Governor eziokwu wee gwa m sị m that na nọọchị na-aza bie ezi Governor onye ọchị. Nke a gbasara gị bịa nọọchị na-aza bie ezi aka na their wedding day were phone ya sie nekwa ihe ịgba post na page ya. Governor eziokwu wee bịa mee that video o mee that day. Ọ sị nọ Chinaza nwunye JPAC bịa were video page. So that means ị na-eme wedding, jide phone gị na-aga n'ịntanetị. Kedu ụdị wedding bụ ya on your wedding day? Asị ya bụ ihe yawa bụ Chinaza bịa were the phone bịa gosi ya, yawa bụ eziokwu, si ya ya nekwa ihe ịgba post na page ya. Governor eziokwu wee gazie one side wee na-ege mgbe ọ gwara ya the thing. Ọ sị ya na ibu na m nọ live because I went live that day. Governor eziokwu wee gazie n'akụkụ wee fụzie the video, wee ji nwayọ wee na-ege the live video, wee sọzie nwaanyị ga-eji call ha out on their wedding day. Okay, ndị na-asị that na why am I angry na JPAC got married, nye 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 unu anụgo ya. Asị oge, you know why I'm not doubting you? Because all these things ị na-agwa m, ọ bụghị kọsa dịka ọ kọlụ. Okay. Chineke, ekele dịrị gị. Onye fere ga-echi that I'm lying, I'm lying, I'm lying. Thank you. God in heaven, you keep vindicating me. People now talk, people now assume, Vindicating me. People now assumed that I'm angry na ọ nụrụ nwaanyị ọzọ. No, the root of our Which problem one? is just wee so. Which one? Ihe ji wee, that's the root of my own anger. My anger bụkwa na ọ nụ nwaanyị na na-ewiwe na ọ nụ nwaanyị, ọ nụrụ nwaanyị, ọ mụ ka ọ ga-anụ n'ọnwụ ihe gbasara nwunye ya. Ihe na-enwe m iwe ebe JPAC nọ bụ ihe o ji m wee kọọ. Ọ bụkwa gụwa achọghị, ọ bụkwa gụwa oge na ihe ị na-akọ. This same person ị na-akọ akụkọ a bụ onye na-azụ gị nri, achọghị nwa nke na-eme ndị a na-eri. Na-enye gị nri, gị na nwaanyị ga the same attitude, because ị hụrụ that Eva is lucky ruo bute onye ike nwaanyị ga chọrọ chụrụ amụ hapụ gị n'ụlọ. Achọghị onye nne. Gwa gwa wa. Achọghị, ọ bụ na phone m anyụbe, I for even show you onye mụ na ya na-ekwu, onye ọ kpọkwa m this morning. In fact, gịnị bụ this morning, this afternoon sef, mụ na ya kwukwu ọ kwere nwanne m na-agba. Ashawo n'aka o. Biko, onye gara ịga gba na ashawo, gị na nwoke aka ga na-ekwu Imagine kịta. mara this lady, imagine na this guy dị useless. Imagine, imagine mara na otu wicked wo. Uju ex girlfriend, this girl has never uttered a word to date. Ya bịa, ọ gara na nke before the year gana, before this young baba thing apụta. This young lady commented one place. Ya gachụrụ ya gaa na the comment section. Na mmecha gị ihe m ga-eme gị, no man will marry you. Ọ na-abụ ada comment, why ọ da-agba saga? Jee park, I This dare you. is point to weak, weak people. Ị gaa na WhatsApp mụ ya, ị gaa na WhatsApp mụ ya, is as empty as Wicked human being ma who wa. Okay, nwa ya nke ọbụla promoter is as empty. Our WhatsApp chat is as empty as this car now. Kedu ebe ọ nọ wee bịa na my house for one week? Onye na-agụta ya, hey, ihe na Nne onye ya na-abịa gwara m na after one week ya ha spend chaasị tụfịa akwa mba n'oge na anụ awụkwa anụ ahụ eri eri. Nwa onwe gị sef na-apụta sị na ị gara be nwaanyị one week. Ife ya dị eme gị. Ị na-aga be nwaanyị for Agwa one m week. gị na Ị otu na-aga be nwaanyị for one week. Hey. You don't know, oh, ịma m na-ekwu, m na-ekwu as wicked as idiot gị na nwaanyị eme ya na-akọ. Ejikwa m nye Uju 100,000, ejikwa enwe ihe ọ na-arụ. Uju dị late, ya gafere contact during destroy Na nwunye ya na-arụ. everybody. Nwunye ya ọ nọ na-arụ onwe ihe ọ na-arụ. Nwunye ya ọ nọ na-arụ onwe ihe dị gị ya na-arụ. Ọ na-atụ ụjọ na-arụ ọrụ. Nwunye ya ọ nụrụ anụ. Ya ga-egosi ya ga-egosi ya certificate ya nọ n'office ọ na-arụ. Ịma na ịma na the lady deceived ya na ọ nwere n'ọrụ before, no before ya alụọ ya. Anụ nkepụkepụ anụ nkepụkepụ na Jpak kpọrọ mmadụ na-asị na nwunye ya asịkwara ya asị aka wee na onwekwa ebe ọbụla ọ na-arụ na onwekwa ebe ọ na-arụ. Ọ na-arụ na complain with the person, na complain with the person na ọ ga-travel for 4 days or gịnị, hapụrụ the girl a 300,000. The girl jiri under one day or 2 days squander the money, na-akpọsị ya the biya send ego na the You, akwa ihe kwuru na video ọ na na-akọ ọ na na confirm. Akwa ya ga na ihe na ya mbaba, akwa ya ga na ya ihe na ya mbaba, see that na onye the girl 20,000, the girl say I'm telling you, onye na-asịrị gị na-spend ego fam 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 fam. Chineke ka mma. To tell you the honest fact, JPAC never wanted to be borrowing money from me. Look at what happened. I went out. After that, I na agwa m ya. Until that na that day, na JPAC na because they were hungry. The girl na push asị ya na ịba egbe content creator, ọ na-asị ya mba na ọ chọpụ ihe ga-abụ finish. Eme na ibe jiri agbawa wọ na mborori ego and others. So that the girl say, iche na ịba na-eme ihe anụ na-eme, na ihe ịba na-eme bụ content, na ịba bụ ezigbo mmadụ, and na ịba bụ nwaanyị zuru ebu, na ịba enweghị that kind of time. Ya borrow money from me that ọ sị JPAC sị ya mba na ọ makwa ka ịba ga-ekwe. The girl na-epush this guy, say I borrow the money, that na m ga-enye ya the money, na mkpụ, na nji ego, na nji ego, na agụ na-agụkwa ya na ọ makwa ihe ọ na-ekwu. Nye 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 nye. JPAC wee the girl dey push JPAC to borrow money from me. If not, JPAC wanted to even remain hungry na that Egypt. Ya bụ na ọ ga-emekwa ya mee. The girl dey push ya JPAC wee borrow him that money. Wee borrow that money from me. JPAC never wanted to. But o nwere nchọ iju apart from content, ọ na JPAC enweghị any other Ọ ya business ọ na-arụ. na-eme? Na-arụ ya na-arụ. Ọ ya na-arụ. Gịnị ka ọ na-arụ? Gịnị ka o nwere? Gịnị ka ọ nwere? O nwere Ma na ọ na-ego. onye ọdịgị ka onye nwere ndụ. Ọnwekwa ana ọ bụla ogoro ana niile JPAC nwe ebe a na-eji asa onye ambassadorship. Thank you. Shit, I know now. Ikwu ọgbọghọrọ gị ọ jiri receipt nnukwu nje ji ego ndị agha landed property, this one for this particular landed property. JPAC gosi anyị receipt of ebe o si egote property, two plots of land ahụ na-ekwu ego eji sign ya endorsement o. JPAC enweghị ọkpata. I put it to you. That check here anywhere. JPAC doesn't have and property ọbụla JPAC si gị na ọ nwere. Consider not to use the website ambassador. Onye na-akọrọ m na ya na-achọ visa chere m na-akọrọ gị. JPAC, ana m abịa. I will look. Iburu na ọpọsụ bụ ụlọ mmanya na-arụ mmanya wee nwụọ mmanya bụ nwa tita. JPAC wee gaa renovate dị ụlọ, gaa gbaa ya paint, gaa post etu na ọlụrụ ụlọ. Ee, JPAC, ego ole ka ọ na-ele akpa cement? JPAC, ego ole ka akpa cement nọ n'ahịa? JPAC, ego ole ka eji akpụ block? JPAC Thank you. ₦1, o ji ₦1. Onye ọ na-arụ na ọ Facebook na-akwụ ya ụgwọ na Facebook ka o ji eri na rụọ ebe ebe property ọbụla JPAC metọrọ ọnụ si unu n'ọnwa si ya gbaa receipt ebe o si ego that property. Ya gba nwanna inwe property abi abi si na-ego property, there will be a receipt, right? Receipt iji kwụ ụgwọ abi. Akụkọ onye na ọma ọma receipt ọma property. Kwụọ ụgwọ property ọ sị na o goro. Dala. Na nwere property niile JPAC wapụ nat niile, ọ dịka oburu ibu ebe two plot of land or something bụ ego I eji sign pity ambassadorship. I pity any woman ya na JPAC na-emekọ ihe. I pity ndị big man. I pity ndị big man ha na JPAC na-emekọ ihe. I pity onye ọbụla nwere things to reserve. I pity people nwere things to reserve ya na JPAC na-emekọ ihe. If you don't learn anything from what is happening, ah, I pity all of you one after another. Eso m na ndị kpọrọ Governor Eziokwu yesterday na phone mgbe ọ na-eme live this year. Ma akpọ ya, si ya, "Governor Eziokwu, ihe m chọrọ ikwu, ihe m chọrọ ikwu." No, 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 I'm still on. I'm still on. Don't worry. I'm still on. No, no, ah, don't come at me on this saga. No. Okay. Kwuwe, kwuwe, my sister. Okay, ma Chineke jụọ ya ya sị, before na Ogechi na JPAC o nwere problem before ya o post onye mpa ya? Ee, anụrụ m ọnụ gị. Ọ gị nwa wụ that lady. Chee! Ọnwa jụrụ ya ihe ahụ. You go know. It's written all over Masị ya, you. Ota m nọ ma mụ na gị enwe na onwe right ipost your late father. Ọma onye ewu iwu mpa ya na mpa ga-awụ nwanne. Thank you. Onwe right ime that. Ọ ihe m jụrụ, ihe m sa m gwara ya. So JPAC enwe right ipost your late father, no matter anybody, ebe ọ bụla o si nweta the video, onwe gị right. Ọma onye ewu gị na ya enweghị anything, unless ma gị na ọ na-agba saga, ọ na-agba gị saga, ọ mmadụ kwụrụ ya ụgwọ gbaa gị saga before you post that. That's what I told them. Kwụsịkwa hookup. Ee, nwaanyị ọbụla nwe tattoo abụrụ wife material. Nwunye ya nwere ụta, nwunye ya na-eli nwunye ya. Everything that JPAC putting against is something that is My sister, lekwa video a ka JPAC ji agbaga m gwọ. Kwesịrị m gị ya, lekwa ya. Because no relationship. My sister, ile video, ị ga-ama na JPAC dị very young here. Ị ga-amasị how many years JPAC bidoro gbawa m wọ. Ile this video now, it will show Old you video now. how many years. Ehe, na Onye m na-agwa gị amakwa m no, he started worrying me. Gazie ga na-eti ga ebe nna m nọ na nne m nọ. Ịghọtago? Onye mere o ji pụta na that ex-convict platform, Chineke ga-apụta go that ex-convict, eso criminal convict idiot ahụ Chineke pụrụ ọnụ. That demonic idiot na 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 cover 500,000 na-eri ukwu ya. This was this ịma mgbe ahụ ihe mere izu iPhone 6 called iPhone 5, I can't really remember then. Videos niile m sevuru this guy jiri gbaa m wọfọ n'ori isi m, ama m onye ọpụ gaziga dig wa inside my family issue, inside my family matter, ya bupute my father. Leenụ video a, ma ihe ọwụ young ma old. No, shit. no communication. Ihe mgbe emega matchmaking o. Now the hookup you are advising us is the same hookup you married, the same ashawo you married. I will if you are being any advice, because we are calling it then hookup, but ihe na Facebook, you give us here Facebook a flag ya your video, so ihe anyị na-emesi na nye use the matchmaking, ịghọtago, which the times Facebook accept ya ebe na-edit ihe niile m tiri aka. This guy atụtụrụ ya scatter, then was working with my enemy. Somebody jụọ gị ma ị nwere, we nwere personal data with me, gịsị mba na enwe problem. Look at you here. Echen nwanyị fly ya down to ala Igbo. Fly ya down to ala Igbo. Ị gagharị anya ruo gị ala. Ọ bụrụ ọnwụ ọgbara ọfụ bịa bebisicha ịnụ alụmdi na nwunye through Facebook. Fly down. Ọ bụrụ na ịfụrụ onye ahụ na online, you like ya, fly down, bata be jụọ ese. Jụọ ese dị nna na nna ya, ma na onye ọ bụ osu. Lee ihe ọ na-ediscriminate n'ala Igbo. Osu ma aka. Lee ihe ndị samusu na-ediscriminate n'ala Igbo, na-ekwu ma otu asụta in public o, nobody will find it as before. But if Ogechi talk am now, if I, oh, weta ya egbuo. The kind of discrimination ọ na-agwa ndị wo ka ihe wo osu. What is the meaning of osu? Osu And the amaja bụ the same people now a na-akpọkwa osu na support gị. Look at how you humiliated them, but ihe na-ege gị ego ga-erie, ihe na-ege gị everything ga-erie, but you are still discriminating them. Look at what you are advising thousands of people watching gịnị na e discriminate wa ụmụ Igbo ibe gị. Somebody elecha gị na iwu ezigbo mmadụ, somebody elecha gị na ewu mmadụ, but ị ga-aga kpọrọ ashawo, ashawo suka mma, ashawo suka mma. Ma na ndị a family ha obere arụ, ma na family ha ọ na-ezu ohi, ma na family ha nwere ihe arụ a eji mara ha. Ịjụ ajụjụ, anụrụ nwaanyị by sight, anụrụ nwaanyị na nwaanyị amaka na ara ya kwụ ọtọ, ọ na-acha ọcha, o toro ogologo, ịma bụrụ na ị ga-anwụ, a ga-akụgbu gị. Demon. Mmiri ọkụ taazụ anyị pụta ọnụ anọ na-ekwu apụta, nwaanyị egwu nwoke mmiri ọkụ, nwa nwa nwaanyị ewere mkpa bere di ahụ, nwaanyị ebere nke arụrụ a niile ada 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 efu ome maka anụ ụlọ. Ilerecha the lady, elike ya, ịchụ ese, ọ bụ na family background ha adịghị oke, nne nna gbaa afọ 40, ọ bụ ha arụ nwaanyị juru eju. So ị na-eme hookup program, na-akọwara ha na ị chọrọ ịnụ, imecha call, trace the lady to be nna ya, trace the guy to be nna ya. Nwanne, ọ na-atọ ọchị eziokwu, ma ọ na-atọ ọchị. Ma na nwoke na-ehook nwaanyị up ka ị Nkata onye ga-abịa kpọrọ December ashawo hook up o. Aka mmadụ unu nụrụ ịba hook up, one night stand ka o jiri rachara gbuo onwe. The same hook up ị bịara condemn ga nwaanyị ka ị ga-aga lụọ. May go asị m gị, eh, you see, you see, you can only deceive. A ma eji ebe nwaanyị gị gbaga ya kwụsị ashawo. I will tell you, a ma eji people na ebe ị na-agwa the same woman ka ọ kwụsị ịgba akwụna, ebe ọ na-agbara other Nwunye ya women ọ akwa. Nwunye ya ka ọ na-agwa. Na ọ na-agwa, a na-esho gị ya na chemepelecha anya. Ihe a like na matchmaking, Aunty Oge na-eme ka ọ Matchmaking na-ekwu aba. Na-eme o ihe a matchmaking na-eme, people pụta sị ma match gị up, idiot, eburu everything m mere scatter ya. Somebody na-agwa m ndị ndị dị involved. Aunty ya na ya na-eso Ndị oge dị involved, eh, people are not who the fuck is involved, eh? Amusu o checkiri people that are involved that I was matching up, o checkiri people ndị rapụrụ di ọ na-agwa ọkwa otherwise. Ọ na-eme human traffic, eh, ọ na-eme arụ ịkwarazie nwa mmadụ ya na innocent side ọntụ ị na-eje etu abroad ti obodo oyibo, ịkwabanye ya n'afụfụ ebighị ebi. O nwere ike ọnwụ ụmụ na-abụ ụmụ ofu nwa na-ebu arụrụ anọ mekọtara ndị otu agba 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 ya ka mbi gba ya ka ntu nwaanyị ewerezi ịgba akọrọ widow nne akọneti ya bụ ụdị nwoke ndị a gwa ya o edresi onye ahụ mara na ozugbo n'ụlọ mmadụ pụta. Ogechi Njaka, stop misleading people. Akwa ị na-anụ ya? Ogechi Njaka. Akwa ị na-anụ ya? Akwa ị na-anụ ya? Akwalitezi na arụ. Akwa ịnụ na-anụ ya? Ọ gwụcha ka ọ ha m n'ọnụ, ọ gwụcha ka ọ ha m n'ọnụ. Akwa ụnụ na-anụ ya? Nke a bụ And one out enweghị of mere million o. Enweghị mere ya. Eh. Akwa enweghị mere, then you don't know Ebe anything. Gị na ya na-akọ Ndị onye anything then. ọrụ amara ọ jọsụrụ ji m na-ebuild the page and destroy everything that I have worked so hard to keep on this blue app. Enwe ama m onye ụwa, amara m this idiot from Adam, from anywhere. That is when he started digging up on my family. Onye ahụ join that lady bụ ex girlfriend ya, girlfriend ya bụ Ee, onye ahụ. Onye ka m na-ata. Network akụpụlanụ ya, nne, request ya na-egen o chai. Okwukwe okwukwe n'ọzọkwa ha ka o mee ka anyị mata. Ọgwụgwọ anụmanụ na ọnwụ oh. Ọnwa. Biko, ọ bata, wepụnụ m. Ọ bata ka ewepụ m. Mba, ọ ga-abatali. My brother nọ n'elu, ngwa, pụọ nụ nnu ka ọ bata o. That my best Nsogbu adịrọ. bụ ya ọ. Hello. Yeah. Jesus, ọkwụtọ nwa bụ ihe ọkwụtọ nwa. Hey, okay, so na m abatago, so na m abatago na m anachi. My brother, pụtụ n'elu o, pụtụ, pụtụ biko. O ji pụọ. Ịma na Wepụta onwe gị, click onwe gị pụọ. I don't know, ama m gị otu ị nọ n'elu, ọ ga-adị hard for me to click you off. Thank you. Ọ sị na from Okay. now ka o ji rituo. Ụtọ nwa adịkwala, adịwakwala m again. I'm adding her again. I hope. Ịnụkwa, Jesus, na ọ na-abịa, na ọ na-abịa, ma ọ bịa my house for one week. Nke a gbaala gara. Ife ị ga-ekporo abalị. Eva, mmadụ ihe a na-akọrọ gị. Onye alara, onye alara gị iyi n'aka m o. Ekwe ụra abalị a. Onye onye ụtọ nwa, come on, pụọ, come on, pụọ ọsịsọ, ụtọ nwa. Come on, talk ọsịsọ. Ụtọ ụtọ. Chineke. Ọkọrọ m ka unu chiri date akpa nshi a. Ee? Ee, network ya. Ụtọ nwa, biko. Ụtọ nwa nna. Chip ebe network nọ. Biko, gịnị mere na birthday? Biko, jirizi aka gị kọọrọ ha, nne m. Biko, kọrọ anyị ka obi dị anyị mma. Ụtọ nwa, bido from mgbe ha nọ n'Ibiza, Jpac weta the idea nọ ka eme oke ite before nsị ya mba nọzi engagement. The Biko, same. bido from ebe ahụ, bido from ka esi wee bido the plan and who Okay. brought it up. Ngwakọba mmekwu anything. That day anyị nọ that day anyị nọ n'Ibiza bụ my first day ịfụ gị. So kwute okwu that oke ite. Ejo. Isi na ịma mmenwu that one na ịbụ nwaanyị. Na ịma mmenwu Hey! ụdịka nke ahụ. Akụtagozi akụkọ na ị na-eme birthday. A wee sị na ọ ka ejiri that birthday wee maa na you know na you should not tell anybody, ka ọ dị ka ọ surprise, ka eme ya ka the thing dị real. Anyị wee gaba Lekki that, I think, 3 days anyị gabazie Lekki, ruo ebe ahụ, the birthday a na-aga on. Jpac ebido the engagement. I was the one doing the video. I see, ọkwa nna na-ekwu ya, agwara m ha no ex ya sef bụ ihe ji camera eme video. I was the one doing the video at a point. Doing video. At a point, at a point, one of Jpac boy, Jpac anarụ ya, anarụ phone, mebezie the video, nwere nọzie n'akụkụ. Even that day sef, Jpac was drunk that day. Ọ na-aṅụkwu mmanya sef. Even though ọ ṅụrụ mmanya sef before the party ebido. Ịnụkwa na ọ na-abịa my house one week na engagement. Which one week? Which one week? Ọ na-abịa na your house which one? Bịa nne, but ọwụta ka o si akọ akụkọ unu macha na ọwụta ka o si akọ ka unu na-eme with Jpac, biko. Ndị network gị dị bad o, child. Network. Mụ ị nwere ike imupụta around. Funniest thing, almost everything ọ kọrọ ga adị m aware of it. Akwa unu na-anụ ya, akwa unu na-anụ ya, ndecha oge echi tatata. Akwa unu na-eji ntị unu anụ ya. Share this video. Chineke agba ọkụ ọkụ. Adị m aware of it. Oge ha ga pick up a phone and start telling her gachi. Ha ka na nya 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 nya. Nke na Adị m aware of it. na ọ na-abịa my house for one week, na ọ bịa my house. Sọsọ mbọsị Eva, sọsọ mbọsị ọ bịa na your house bụ that day ume prank Oh, ịwụrụ ya God. mmiri. Nke mmiri pant, yes. Yes, ịwụrụ ya mmiri. Then go my house. Yes, that was the only day ọ bịago na your house. And ọ bụrụ sọsọ ya so wee bịa. Na one week, and ọ bụrụ sọsọ ya na Governor Eziokwu, ha dị like six. Yes, ọ bụrụ sọsọ ya so wee bịa, yes. Ma Cardinal o, With those ma Governor with those two Eziokwu o. guys na-eme, those two guys na-eme ihe JP, ihe papa Jasco, yes. Esoro m bịaba that day because arụ adọrọ m that day. Sọsọ ha bụ ihe si je, yes. A ga-eche aka na ife aka na eme anyị pick up ka ahịa ka anya aka na eme anyị pick up ka ahịa ya aka na eme anyị pick up ka ahịa ya. A ga-achị ka lie, a ga-achị is lying, a ga-achị ka lie. Ihe dị otu a dịrị. Nna m na-agọkwuola before. Do I know you? No. Ma kpọọla m I'm not na your life instead, but I no dey comment. No. Mụ na ga amam onye iwe, ị kpọọla m na WhatsApp before. So No. you now confirming what I said now, mụ na go nwere o nwere discussion before the Nna. No. Ara na-akpọgide Hello? m one week na ọ bịa my house one. Hello? Ịnọkwa na speaker ahụ, ịnọkwa na speaker. Anọ m live. Yes. So ihe dị otu a dịrị. Anọ m live o, ịnọkwa na Na speaker. engagement bụ real, na engagement anyị mere bụ real. The engagement abụrụ, ọ na-abụrụ ire ebe m na ebe ahụ. Before sef I made that engagement, before I made that engagement, he begged me. Ichi gịnị? Before I made that thing, he begged me. Ịga kiri, okay, ọ na-abụ ndị live videos ka ọ na-abụ m na-abịa edelete, mana ndị kiri those live video, m na-agwa ha sị it was even the girlfriend that was holding that camera. I kept on saying it na my live video ọbụla, that engagement party that day. Thank God napụtago jikwa ọnụ ya wee kwuo ya. She was even the person videoing it, so how come it's now real? Ezi ka o si dị I'm real? It's not there. real. People thought I actually punish ya because of, no. This is who he is. Get it. This is The treat this guy engagement is as not your own real. It's not real. Thank you. So it's not real. Thank you. Before I made that engagement, he begged me. He said, Eh? I mụ aghọtakwa ụdịka prank bụ ya because adịrọ m used to all this Facebook thing. Ọ sị m, no prank, no prank. M sị, okay, no problem, ka anyị gaa. He begged me before I made that The first particular prank. suggestion J Park wete was even okay. Oge ka Instead mee of ndị mụ mmadụ eme that customer kind of ka mee thing. ha attend. Okay, nne Instead m. of mụ eme Eh, that kind eh, of eh, thing. Nnukwu nwaanyị. Instead of mụ eme Mee ha that kind of attend thing. o. He begged Ị nwere ike me. iwepụta onwe So gị. that Hey, engagement abụghị real. hey. It's not real. N'Egypt, ụtọ nwanekwa nke ọ kọrọ n'Egypt o, na a na-abịa atụrụ m ụtọ Ihe na-atụrụ gị ụtọ akpọpụ amụ. anyị ha na-abụ. I don't even want talk. Ọkwa njakwa eje m kata. Ama m ihe ngabiga. I don't even want talk. Gịnị mere na kata? Kọtụrụ m gịnị mere? Mba, m nne, don't leave any stone Eje m unturned. kata. Ama m ihe ngabiga. Abeg o. I don't want talk. Ihe ọbụla mere na Any Egypt stone ahụ. unturned o. Gịnị mere na kata? Kọrọ anyị ka obi dị anyị mma. Gịnị mere na kata, biko? Eh, nne? No, do you know why? No, no, wait. Do you know why? Everyone here, but here, no, I hate this kind of a thing. Don't join when you know that your environment is. We are having a very healthy conversation. Nne, do you know why? Eh? Because I want people to know that, okay, I'm not lying. Actually, people matter. So anything ị ga-ekwu now will respond to everything I'm saying. Ịghọtago? Biko, gịnị mere na Qatar? What happened? Hey God. I don't sure, I don't want to I don't even want to go that side, seriously. Go, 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 go that side. Go Tell which us. side? Jee Tell park bikwara us. my street ebe a, ọ nọkwa What n'isi ebe happened ni. to Qatar? Ka ha bịa ibipụ m Why? I n'abalị. Chere, hold on, Aunty Oge, mana ka ndị ọsọ gbarụ gị obere ama ihe mere na Qatar bụ eza n'ihe mere n'Egypt. Ọ kpọ ya wee gaa Qatar, agụ na-agụ nwatakịrị ụtụtụ ụtụtụ tii, efife tii, abalị. Bịa, bịa. Ọ na-akpọ Ngwa m chere, aga Qatar, Aunty gị na Oge, ya ọkara Aunty Igbo. Oge, Dịrị. Aunty Oge, ngwa chere, agba m na achọghị ikwu ọ kwuo ụtọ. Kwuo, kwuo, biko, ebe ọ Aunty chọrọ ikwu, Oge, kwuo. Aunty Oge, Kwuo. ngwa ka m gwa Eh? gị, ngwa ka m gwa gị nke ga-agbagara, ka m gwa gị nke ga-agbagara. Agụgụ kata J Park na enyere J Park contact, enyere ya contact ka ọ gaa laa nwa ruo ebe ahụ arị ndị ọcha reject ya maka na afọ ya buru ibu. Chere, chere, chere. Ị na-achọ ka ọ gaa mee njem, kwuo ọzọ. Ijiri ijiri Agụgụ katara ya J Park gị ga mee hookup, eme ya ihe na anụnwa ka ọ ga mee hookup na nke ọla. Ọ bụkwa nwoke, ọkwa nwaanyị atị nke ọnwa, bụkwa nwoke, ọ bụkwa ntu. Ee, ka ọ gaa mee sugar mommy, sugar mommy thing. Yes, o ruo ebe ahụ reject ya maka na afọ ya buru ibu. Chineke, ya ụtọ m ọwa eziokwu, ọwa eziokwu. Eh? Jesus, I don't die. Ebere, ebere, mere J Park ebere. Mere J Park ebere. Ụnụ achọrọ ịbụ J Park. Nna ihe si ya ebere nwa oge ji ka na-akọ na a na-akpọpụ ya na a na-akpọpụ Aunty Oge. Listen, ama m na ị ga-eji fake account ma ọ na this live video. Bịa, bịa. I dare you. Chere, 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 ụtọ nwa, ụtọ nwa, chere, ụtọ, eh, Aunty Oge. chere. Eva, Eva, wait, apart from, don't lie against him, oh. Do not lie against him, oh. Do not lie against him because ihe niile anyị na-ekwu nwere side effect ma etugide mmadụ achị. Do not lie. Ihe ị gwara m, ọ wee eziokwu ka ị wepụrụ ewepụ? Ụtọ nwa, confirm, o mere eme? O mere eme na o, mana ya nwa na onwe ya amahụ na ndị aware, and since then I have not confronted him. O ọ gara ịga na Chineke, o nwekwara na ama ukwu? Ka m jụgọdị gị, biko, nwere ama ukwu? Nwee gịnị? Ka na ịkpọ afọ ya na afọ ya, ai, ọ ga na-ekwu na afọ ya ka ọ ga Ịma na ọ gba m wọ, ọ gba m wọ. Ee, na imekwara m ya Ọ gịnị? gba m wọ mgbe mụ na ya sechara okwu. JCM nyere m ego na my birthday. Ọ sị na m bụ side chick JCM. Ka JCN nyere ego? Ọmụa wụ Yes. single ahụ. Ọ gba m wọ. Achọghị m ịpụta bịa kwube anything because people dị close to me say ma should just fashion him na ndị ọsọ gbe ya nkịtị na nhapụ ya. And mgbe ahụ bido gbaba m that war, eh, mụ na J Park esego okwu for 6 months. Ọ chọghị ịlapụ m aka. Every day J Park na-abịa na my house na-eme ayọ m first biko. lady n'ahịa, ọ na-eme first lady. Unu na-ahụ ya. First lady na J Park, first lady visit J Park na bie. J Park na-eji abalị ebe 12 1 abịa na my house, ya na enyi ya nwoke a na-akpọ Cardinal abịa na my house ayọ m biko, ebe nwaanyị nọkwa na bie, ebe first lady nọ na bie. So achọ m achọ m ịpụta bịa kwuo anything about relation because mụ na onye esegokwu for 6 months. I was the But one that today, ended the Nnele, relationship. Mgbe ahụ ọ na-abịa n'ụlọ gị, bịa na-arịọ, bịa na-arịọ gị, biko, na-ajụkwana ya ka ekwana ebe first lady nọ, ka ekwana ihe about first lady. Abụ ọbịa, ama m na first lady nọ di already. Nidoro m eji ọbịa ọbịa m tinye phone m na recording. Good, good. Onye ọcha, biko, kwucha ihe niile ọ na-ekwu before ọ na-eru na ya dị nsend area first lady si ya shie enyi ya nwoke warning. Because ọ Onye ga-eti na anyị gị. Onye mụ na ya nwere, because I know I ama m na onye mụ na ya nwere issue, mana ọ ka na-abịa na my shop ego m fruit juice awa and ọbịa ọ park ya moto ya ebe tọrọ aka, zizie mmadụ ya bịa gote the thing because ọ testizigo fruit juice dị na-amụwo onweghị onye ka m eme fruit juice, so ọbịa O nwere ozie ike mmadụ emejọ fruit juice amụ ekwe ya ya achọma gị. Ozie nwa mbọ ọ na-ezigara ya na-akpọ ikiri. Na-etinye inside that your fruit juice, so na-emecha One guy a na ọ ọ na-ezi, the guy ọ na-ezi a na-akpọ Ikiri, Ikiri a na-akpọ the guy Ikiri. So ọ bịa, ọ park ya moto ya across the main road, ozie the guy, the guy abịa. The last time m lesicha ọ, my sales girl na-adị elesi ha nwa ihe, so the day m nọzi ya, mụ elesizie the guy, nsị ya, "Ikiri, na ama m nọ jee park bịa ezi gị, mana next time m ma elesi gị nke today, mana next time unyi abịa ebe ọzọ nwụcha juice ahụ, juice ahụ ya bụ end ya na m metiri ya ọta apịa apịa." Agwa m ya, nkwụcha ya ọzọ. Ozugbo m na-ekwucha, m nwere phone mkpọ Uju na phone, si Uju, ihe njikwa ekwu ya bụ next time enyi gị nwoke ya bịa na my stand bịa goo m ihe na m metikwara ya ọta apịa apịa and ọ nwere ike ntị iyi soro ya ṅụọ ya ihe na-eme ahụ egbuo gị. Si ya na ụlọ onwe ya abịazina m nso na mụ nwa achọ ọzọ. I was the one that ended the relationship. I ended it. Efichago So, ọ na- date. Of course. So ọ na-achọ Ụgwọ nwaanyị, ọ na-achọ nwaanyị ma efichago date, kwụ ụgwọ canopy, send ego Of course. ụlọ ndị ashebi a na-akwa akwa. I was the one that ended it. Yes. With She the was the one that condition m ended nọ it, of ya course. that I time. know. Ịma condition m nọ ya mgbe ahụ. Of course. Ke Yeah. condition ị nọ na ya, biko? Ke condition ị nọ na ya? Condition nwaanyị na-anọ na aunty Oge ya bụ na live video na ah ah. M nọ ya that time. Condition nwaanyị, condition nwaanyị, condition nwaanyị, condition. Ọ dị ime? Hey, aunty Oge. Nne, was you pregnant? Aunty Where the Oge. baby nọ? Where is the baby? Anụka na mmụọ ihe yiri ya, God forbid. Oh, Enweghị m ga-ewepụ ike ya ịmụ because ihe of yiri ya. him. Enweghị m Oh, ike ịmụ ihe yiri ya, God forbid. Ị ma So shego gosi this girl maka na ada ekwu okwu, ị ma shego gosiri ya. Chai, Ị ma I saw shego Angela gosiri ya. Amaka, she's a very Ị ma beautiful shego girl. saw gosiri ya. hell. Sorry. I saw Na biko. hell. Ihe bụ mmadụ ịfụ hell afọ m, eji m ntị m wee fụ anya m. Depak ya arapụ m n'ụlọ, mee travel jebe Abuja, gbara nwaanyị ọzọ flight, anọ na hotel room. M na-akpọ this guy na phone, ọ na-adere m can talk na can talk na ka for one week. Hey. So ihe niile Mbido mbido my A sị na story Jepak here. bụ abanye agba My aka. story long. Iji wee gba Jepak bụ nkịtị abanye because agba agbara aka. m ifo kesi ha nwa, kesi ha ahụ ha nwa ibu ịkpọba ibupụta my picture, kwuo a lot of things, a lot of things. Aka m dobe that thing because kesi ahụ m ka ya abọ n'isi ya and ebe mụ na ha ya esetụrụ ya bụ na court, ma ya nwa ma governor Eziokwu ha ncha niile. Onye That's oshi, where governor m abọ criminal. n'isi ya. Convict, onye Ọ ga-eji dị oshi. ntị anụ governor Eziokwu. Convict, right. Me, I saw hell. I saw hell. People Eji m anya m and the funniest thing, mgbe ya na Uju bido, akpa m Uju, si Uju, ifuru ihe mfo that thing mfo igosi ya m na ọ bụrụ gị ya abụ the last person. And agwakwa m Uju, si Uju na ya na Jpac mekata eme so okwu na Jpac ya agbụ ya wụọ. Agwa m ya, I told her, agwa m ya, agwa m ya, I told her so. Ụdị mmadụ dị ihe nke a, biko nụ. Jpac ga ọ ga to an extent, ọ ga to an extent meet the person that I'm dating now ya, si ya ya lapụ ụtọ nwa na ọ ka ya abịa for ụtọ nwa later. You should leave ụtọ nwa ya, hapụrụ ya ya na ọ ka ya abịa later. Ihe na ọ maka Aunty Oge, ekwetara m nke ahụ because even mgbe anyị nọ n'Egypt, ọ kpọkwara onye na-enye this girl nsogbu, onye the girl ga-afụ. I think the story was that na mgbe ahụ ọ gara Ozubulu, ịma the girl bịara Lagos here because that Ozubulu trip, I think it was 3 days to our travel, so the girl bịa Lagos here, the girl soro nwoke ọzọ pụọ gawa beach or something. Jpac nọkwa there. JPAC nọ there mgbe anyị nọ n'Egypt, mgbe ọ ga-atụ phone the girl wee fo the thing ebe ọ the girl na-akpọ ndị mmadụ baby, a lot of people. So ya na the girl na-enwe problem. The girl Ọ kpọọ were the guy na hook phone up si ya now. si ya no normal now. Si ya, "Leave my girlfriend alone." The guy si ya, "You don't have any right to tell me to leave your girlfriend. Tell your girlfriend to stop chatting me." So ụtọ nwere sị that na ọ kpọrọ the guy ị na-ayị. I believe you because ọ mego n'ihu m. Onye ndị na-anaghị ọfụ onye ndị na-anaghị n'occasion fụ ya n'occasion ebe ọ na-emere onwe ya doings ya, ọ gwabi ya, ya hapụrụ ya ụtọ nwa nke a nke a. My guy abata kpọọ m, sị m na m ka onye bụ di ya nsị ya nakwa ngwago m gị na this person na agwa m gị na one day na ọfụ gị na you will say something like that, na ọ na-emegbu emegbu. Ọ sị m na wow, nsị ya ọ nakwa ọgwago gị. JPAC A sị m ya kwa ọgwago gị na gị hapụ m, ịchọzọ ịlapụ m, ịlapụ m, I don't na ọ bịara fucking my care. house Ọ sị bịara m hụ hapụ for gịnị one na week. onye nwa bụ ihe kpọrọ ya ya nwa na o ji aka ya wee chọta m, na ọ chọkwa na ya nwa ya ejikwa aka ya decide ya. Na ọ bịara be m for one week na achọ Ụtọ na o nwa chọtara m ụtọ bịa nwa n'Egypt ụtọ na ụtọ nwa ịmara ịmara na mma na and ọ na-achụkarị ndị mara mma. This is Wait, this idiot hold on. na ama That ama m that ka o na si acha n'Egypt ama na abịa unu. agbagote na-enye ya ego ya na nwunye Funny ya bụ na mgbe pụọ m mara a JPAC na-ala. amaghị m nọ mgbe m funny thing, mgbe m mara Hey, JPAC Ịba nwebeghị Jesus. ihe ị nụrụ emepebeghị m ọnụ mmepe ọnụ Hey, ga-esi mgburu. Atọ ga-ala agbara m o. Funny thing, mgbe m mara Biko, JPAC, JPAC, I Facebook dare you, akwụọbeghị come JPAC outside ụgwọ. and tell people ka enyi m nwoke n'Egypt dị. I swear, tell people, JPAC ejiri anya na-abụ for that guy. Mana ebe JPAC isi eji na ha i nyere ya phone gị na ị mara ọfụrụ picture the guy na phone gị. Mba, mba, meetbeghị m the guy. Okay, eziokwu, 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 eziokwu. Hey, O wee nwere na-asị ya ike bịa discover the o guy. nwere ike ọ Eziokwu, download ihe chara ikwu bụ picture eziokwu. ikpe ọ tụọ ya na page ya. Mana Onye mana ji ọ phone bụ gị picture for ngwa ya one tụọ week. picture. Mba, hold on, hold on. Ngwa, Wait. the guy agbagotela elu my house, nekwa another place na another logic m ga-eji wee jide ya. No problem, ya tụọ the picture, ya tụọ the picture ebe the guy nọ n'ime the house. Akwasa the guy na-agbagote elu anye ha ego na ya tụọ the ya tụọ na ya mana o kwesịrị o nwere ike ịnweta the picture now, you understand? And the Dibịa picture niile rịba. mụ na the guy merụ, achọghị m post the guy na social media. I don't post my Na relationship ichere online. Video niile mụ na ya. mgbe JPAC Qatar, I was the one that filled my bill. Mụ bụ ihe gba my ticket, mụ bụ ihe book my this thing. Mụ ji aka nwee bookuru onwe m flight ticket. Mụ bụ ihe ji aka nwee hire card. I paid for it with my money. I booked my ticket with my money. He did not do any I of those things for me. I did it with my money. Anyanwa ma ọma. But nne nna, anụrụ m na ọ na-eshi ishi, o wee eziokwu. Hey, Auntie Oge abịakwa. No, I'm not talking to him, I'm on the call. Eh? Auntie Oge, look out for my car. Auntie Oge You know, abịakwa. Ụmụ ihe na Auntie Oge chịchakọta all the saga na Twitter so that ọ pụta online na-agba. Pụta online na-agba You na-agba. go explain, you go explain tire today. You explain tire. Anụrụ m na ọ na-eshi ishi na ọ naghị na gị nọrọ na mkpapụ ya But na-echi. actually, Auntie Oge, mgbe ya na this girl nwekwa problem ka akwụkwọ nke m bụ ya na this girl nọ na-aba mba n'Egypt, ka a gara ịdịkwa ka igwe na-ekwu onye ọbụla pụtasị na m na-ekwu okwu okwu thunder gbagbuo that person, because JPAC na-ekwu oke okwu o ji pụtasị na a na-atụrụ m ụtọ amụ n'Egypt, ọ na-aba pụta nye ya na nwunye Yes, ego kwuo ya ya na nwunye kwuo ya. ya So onye kwuo ọbụla ya. pụtara ụnụ si that na ịba na m na-ekwu, Chineke ga-akpọ the person Kpọọ ya ọkụ ọkụ. 50 times, because Kpọọ ya ọkụ, unu fụ kpọọ ihe ya dị ọkụ. njọ, ndị okenye alụrụ ala unu a na-ekwu, mana nwaanyị Hello? pụtakwa nara kwuo ee nwaanyị nwaanyị ga-eji na-ekwu ụdịrị Ịgbachere okwu a. first lady na online. First lady, speak on, speak on. Kwuo. Contribute. Contribute okwu ahụ anụ gị. Ịma na that time ahụ di na-aza nwunye ya ahụ n'ọbị ya. I asked her because ndị fụrụ ya tụrụ gwara m sị m na ha hụrụ the girl, a girl na be ya. Ị mara this JPAC deny n'ebe m nọrọ na onwe onye nọ be ya nọ na ọ gbachiri be ya. Ọma na ụtọ nwa fụrụ the girl. The ụtọ nwa sị m na ọ fụrụ the girl, ọ bụrụ na ọ fụrụ ya. JPAC is a liar and get clue of guy. Ndị ekwe someone online. Someone was giving me clue. Ọ naghị sef na this girl nọ bi ya, ọ pụta ọgba alụ flight, nwunye ya soro aga, this girl na-akpọ ya, ọ sị m onye na-ayọ ya ego. Ọ dị ahụ, nweta this girl onye ya na ya na this girl wee kpọzie m kọwara m the thing. Nna, onye niile agbara gburugburu ya everything. M ga-anọ bi ya, hapụ m, ga kwuru the guy. But nnele, Enwere ihe m chọrọ ịjụ gị. Enwere JPAC, ọ na-enye gị 100,000 every month? And also, ị gara ga mepee contact ya, na-ewere all the big man contact na-akpọ ha? Hello? Network o. Enwere onye na-ege Aka ihe. aka. Kwụchi, kwụchi ihe ahụ ị na-ege. Ọmụ ọmụ. Hello? Ọmụ, sorry, ọmụ. Chere, chere, chere. Aka Chere. aka. Chere. Okay. Chere. Hello, Uju, Uju. Hey, network. Network. Asabaka sị na ọ na-esend kwa request na ọ na-aga. Ee. Ọ ka ọ Nna na-esendịrị nna m ị voice ga-apụ note. nna oke nna, pụọ ka m na-abịa. Asabaka o, Asabaka. Ọ Biko. bụ ya. Join ya o. Ọ bụrụ na baba JPAC wọ information ya dị na this my phone. Hello? Ee, gaa gba m nke. Information ya dị na phone a. Wee moto mmụọ wee Ọ bụrụ na baba JPAC wọ information ya niile Ọwụ ma my phone number. na phone ma. Ọwụ ma my phone number. JPAC Wee ji Asa aka, ngwa, request kwa ọzọ. Asabaka. abịa Request kụziri m na a again. na-ezo Request information na request again. phone. Request again. Nne Chineke agbaọla ya ọkụ ebe m nọ. Onye na-aga training, eh. Timothy saga material. Ọ na-eme nchewu like 5 minutes. Che na ọ ga na-ehumilate ụmụ nwaanyị. Gị na nwaanyị mechaa. Click on that send. Ebe ahụ ị na-afụ send request, just click here on it. Ascomfit ahụ dịsa awọ na-akpa ya na TV. Ngwa ngwa, request, ngwa ngwa, type ọ gaa na the live video, type ọ, type ọ ihe, comment ya ihe m ga-afụ your comment ka ya wa mezie gị invite. Bịa. Then ọ mee gị invite, onye m na-ekwu, ọ mee gị invite, ọ mee gị invite, you click here, join on camera or join on audio, anyone, just click on join, join on camera. Yes, ọ ga-eme gị, yes. Ngwa, comment ya, comment ya. Iba, tinye onwe gị na mute, you're making noise. No, I'm not the one. I muted before now. I just unmuted now. Talking, we can hear everything you're saying. I want more. Someone tell them I'm mute. Anyị na-anụgo. Ịnụkwa. So, hey, Chineke. Nna, ara na-agbakwa m o. Na ọ na-aba abịa, Network gị dị bad. na ọ na-aba abịa, abịa akpọ enye ha ego, ha pụọ. Diga ha na-ala m, ha na-ala m, ha na-anụ tantam. Hey, Chineke. Chinaza, eh. Chinaza, gee ntị ka m gwa nwunye JPAC. Ọ bụrụ na iso in cohort, nche soro di gị na-asị asị a, ee. Hey, hey, mba, achọ m ịbụ gị ọnụ ka m gara ịbụ gị ọnụ, nwaanyị ibe m ka ịbụ. Don't worry, aga m abụ gị ọnụ, mana ma chere m gbasara bụ na m ga-afụ gị face to face. Ụtọ nwa. Ịnụkwa. Alikere m ka i shiri make ya peace with first lady, ka ị gị na-agwa ya, because ewepụ ya, onye akara iji unu abụọ gwọ abacha. Alikere m ka isi keep okwu ewepụ ya, onye o ji pụta na nke ya, baba my ex girlfriend connect ya to my fiance, na-atụ ashị onwe ike akpọ exactly Mana, what and was so said. And so logically, ọ bụ that na Idea JPAC. Bata na m ahụ gị. Ee, Asabaka ọ comment go. Logically, ọ bụ that na ụmụ ihe at least, hey, Jesus Christ. Ịdị sure kịta ekwudiri ya? Ịdị sure na ma boss lady ahụ ọ na-ekwu na ọ dị agba mmiri na ọ truly na ọ lara ya? Ịdị sure na because for the fact na ọ gwakwa the self na ọ lara mụọ, that means Ọ ya. That means asị na the boss lady ga-akọwazi. Na JPAC si na JPAC si na onye test ya ya na onye na-ehapụ ya, that's mụ bụ ịba. Onye test ahụ ya na-arapụ ya arapụ ụtọ mebi ihe mere ụtọ nwa ji ka nọrọ soro ya jebe jewe Ijipt tọma network. Mba, abụkwa iji abụrụ ụtọ nwa, abụrụ ụtọ nwa. Ee, m ka ezi ebe ọgbọ ya gaa ikpe arịọbi arịọbi igbo ya Qatar. gaa. Qatar. Da Qatar. Qatar. E mere iji soro ya mebe ụtọ ọmụ ya.